Global coverage 24/7. You know how we do. Check the frequency. Let go. Let go. From the street of 19, the story start to grow. Obinwannem LLC, they said the thing in motion. Make it flow. No matter where you did, for London or for Giddy. If the news they hot, we go give it bedu steady. Everything is newsworthy. It depend on who they talk, we link the whole wide world. Even as we they walk out, how we walk. Obinwannem News, the value of the truth. Connecting every nation from the elder to the youth. Global coverage, we know they ever sleep. Top stories from reporters, they promise where we keep. Obinwannem, the value of the truth. Obinwannem, the work for your booth. Obinwannem, the value of the truth. Check the website, the info boku, you know they try. From TikTok to the ground, we they fly for the sky. If you want the real, you don't need to look elsewhere. We link the globe together, showing love and showing care. 36K followers, the community they large. Obinwannem News Network, you know say we they in charge. Whether na WhatsApp or you follow for Facebook, open your eyes or come and take a better look. Every corner of the world, we link up with a vibe. Authentic reports, now that one be our tribe. Obinwannem News, the value of the truth. Connecting every nation from the elder to the youth. Global coverage, we know they ever sleep. Top stories from reporters, the promise where we keep. Obinwannem.com, the world is watching. Everywhere you go, we go there. True value, no fake news. Oh. Obinwannem. I did an Afro trap, hip hop, heavy 808 bass, traditional Igbo Oja flute samples, often a Mali route, for crank style, Igbo Okechuku. He saw it before it happened. Listen, Onyekwe, Chiekwe, check it. Yo, they say, giddy giddy bugweze, that's the power of the pack. If we're moving as a unit, there's no turning back. From the red mud or the east, where the ancestors tread, to the cold streets of Hamburg, where the hustle is fed. We carry heritage like gold, diamond crusted in our soul. Mazi Ugo Kechuku took the vision, took control. He planted seeds in the soil while the world was asleep. Now the roots are going global and the promises we keep. Obinwannem. The heart of a Obinwannem. We don't forsake one another. From the homeland to the world, can you hear the call? Together we achieve, homie, we shall never fall. Yeah, join the movement, watch the legacy grow. Obinwannem, everywhere we go. Azunwa nunu na guyari, yo, we feed our own. Building empires of silver, but we carved out of stone. Onya jana waneya, that's the code, that's the law. We pick a brother up the moment that we see a flaw. Go! Our language is the crown and the culture is the throne. Through the foundation, the seeds of the future are sown. No more walking in the shadows, no more feeling alone. Obinwannem is the bridge that is bringing us home. Obinwannem. That's the heart of a Obinwannem. We don't forsake one another. From the homeland to the world, can you hear the call? Together we achieve, homie, we shall never fall. Yeah, join the movement, watch the legacy grow. Obinwannem, everywhere we go. Get it right. You can't cover up the sun, you can't block out the light. From the branch to the root, yeah, we need every hand to protect the traditions and the soul of the land. Mazoke Chukuya, he's the engine, he's the drive, keeping the spirit of the Igbos alive. Together we achieve. Say it loud. Together we achieve. Make us proud. Igbo Gadi, Obinwannem, the Igbo Global Foundation. East, West, North, South, we're everywhere. Mazi Ugo Kechuku, Gaga. There we go, we go. Together we achieve, homie, we shall never fall. Together we achieve. Say it loud. Together we achieve.
nation. East, west, north, south. We're everywhere. Mazi Ugo Kechuku. Ijele Gaga. The giant is moving. Together we achieve. How did it Afro? Obinwannem Global Cultural Movement Foundation. Our mission: to restore the honor and dignity of Igbo nation and its citizens. To restore the pride of Igbo through the re-establishment of our self-esteem in the true spirit of love and support for one another. To ensure that our past trials and tribulations are turned into a glorious future. To rebuild the strength of Igbo through her bond of unity. To ensure that Igbo nation reinvent herself and get back on track in order to regain her pride of place in the world. To reinvigorate the ingenuity of Igbo through self-rediscovery and self-actualizations. To see that no Igbo child or citizen is left behind in the grand scheme of things. For inquiries, call Director Nwachineke Ugu Okechukwu, Ukraine on +380 975 221413. Obinwannem Global Radio. Ịkwalite njirimara na omenala ndị Igbo. Obinwannem Global Radio. Ijikọta omenala na ọdịmma ndị Igbo. Obinwannem Global Cultural Movement Foundation. Obinwannem Global Cultural Movement Foundation. Ebumnobi anyị iweghachite ugwu na nsọpụrụ ahụ eji mara ndị Igbo n'ala Igbo. Ime ka ihe ndị ahụ eji mara ndị Igbo chapụta dịka ugo site n'inwe mmụọ nkwado na ịhụkọrịta onwe anyị n'anya. Ịhụ na ahụhụ na mkpagbu dum anyị gabigara na mgbe gara aga bụzi nke echefuru echefu maka otito na ọdịmma nke ọdịnihu ndị Igbo. Ịkwalite ọdịmma ndị Igbo site n'igosi ịdịkọ n'otu na agamnihu. Ịhụ na ndị Igbo jikọtara onwe ha dịka ukwu asịsa were ofu obi na-arụkọ ọrụ iji hụ na njirimara na omenala ndị Igbo na-achawapụta ka ihe na mba ụwa. Ịkpọlitekwa mmụọ ndị Igbo ka obi sie ha ike ma na-anụ ha ọkụ n'inwetazu ebumnobi ha dị mma maka ọdịmma ndị Igbo n'ala Igbo. N'ikpeazụ, ịhụ na onweghị nwa afọ Igbo ọbụla gaala azụ na mbọ ahụ a na-agba maka agamnihu ọdịmma na nkwụdosi ike ndị Igbo. Ọma ugbu a Chukwu m na-akpọkwa ka m na-akpọ anwachi Igbo ga-adịkwanụ onwe iberibe aha bekee butere anyị Chineke ekwere ka anyị na-ebu ya. Anyị ga-anọ n'omenala anyị, bekee nọ na nke ha. Ụmụ anyị ga-agụta akwụkwọ bekee gụta nke Igbo. Onye ya agwa nwanne ekwu ya bụrụ onye Igbo gwa ha. Ada agwakwa ndị bekee were onye bekee gwa ha. Aja obodo na ha n'Igbo were onye bekee gwa ha. Ọ bụ onye hụ nwanne ya asị fere onye hụ nwanne ya fere ndị Hausa anaghị asịrị ibe ha, Yoruba anaghị asịrị ibe ha. Emere ndị River na ndị ọzọ anaghị asịrị ibe ha, but ọ bụrụ ndị Igbo fere eme onye na-asịrị ọnụ ihe kwuru ma ọnụ. Chukwu ana m yọgụ ka omenala Igbo mụmụ ichie ụmụnna bụ ike na-akwado m ekwadochie ike ka ihe Igbo na-aga ọfọ aga esiri kwesịrị. Ugbu a ihe anyị nọbụ agụcha n'ọjọọ ọwụwa ya
n'ime ọnwa a achọrọ m ka Igbo niile Igbo gburugburu bịa kwado ọmarịcha Igbo ka ọ na-aga n'ihu ndị n'ibe ha nọ ndị na-ana bekee ndị nọ n'ala Igbo ndị n'ibe ọbụla ha nọ na Naịjirịa ka ha kwado omenala Igbo achọkwana ka obodo ọzọ ghara ewere ọmarịcha Igbo omenala anyị ka omenala anyị na-aga n'ihu anyị zadoro ụkwụ ụwa n'Igbo ihe anyị na-ekwe n'aha n'Igbo ọmarịcha Igbo bịa taa na ọjị ma ndị nwụrụ anwụ ma ndị dị ndụ bịa taa na ọjị ihe unu ga-akwado omenala Igbo mụ na onwe m kwadokwa nke omenala Igbo na ọmarịcha Igbo gaa n'ihu Igbo mmamanya Igbo mmamanya Igbo a From the streets of Hamburg, across the deep blue sea, a message for the children, for you and for me. Obinwannem is calling, can you hear the sound? The roots of our fathers are being found. We know they forget where we come from. The strength of a lion, the beat of the drum. We achieve restoring the culture, that's what we believe. From the Ordinala to the Nsukka we speak, lifting the fallen, helping the weak. Obinwannem Worldwide, the movement is here. Igbo global, raise your head high. Our omenala will never, ever die. It's more than a page, it's a spiritual home. No matter how far in this world you roam, we're bringing back the wisdom, the tradition, the grace, putting the smile back on the Igbo face. A high energy. Follow the way, Obinwannem is leading the day. Keep the fire burning, keep the language strong. This is where we all belong. Again it fades out with a final celebration. Obinwannem Global Radio, promoting the culture and traditions of Igbo nation. Igbo bụ ndị ọma na-ege m ntị n'ọnụ n'ụwa niile. Igbo mụrụ nze m ọzọ, ekenekwa m unu. Ana m asị nke onye chiri ya zerekwanụ. Anyị abịagokwa ọzọ n'ụbọchị taa. Anyị abịagokwa ọzọ ebe ọbụla isi wee na-ekiri anyị. Ndị TikTok ndị ewekwanụ ka ego unu mere. Unu afụgo na mụ na ije nọ, anyị na ife na-eme ebe anyị na-achọ ka ala Igbo dị mma. Thank God ife niile na-adịgo mma, ma YouTube o, ma Facebook o, ma TikTok o. Ndị Facebook unu na-afụ na anyị na
ndị YouTube unu na-afụ n'anyị ọkwa ife adịgo mma egego m ihe enidiro m kunu gwa m na onye Chukwu gọziri ọgọzi gị ya. Ndị TikTok unu na-anụ onu m ọfụma na onye Chukwu gọziri ọgọzi gị ya. Abụrọ m a Facebook noise maker. I challenge government. I don't challenge individual because individual is too local to me. Because ọgụ nna anọ abụrụ ọgụ a na-ama aka ọgụ ịmara ihe ị ga-eme. So m ga na-ene anya na TikTok na-elekwa ya na YouTube. So ihe unu na-edere na-ege m ntị bụ my voice. Onye gafete ya gere voice. Blackmailing na propaganda enwere ebe ọ ga-edu anyị wee jee. Ya ọsọkwara unu meghedibe ihe unu na-emeri na social media. Ọ bụrụ maka Maazị Ugwu Okechukwu. We keep moving. We keep showing the whole world that we are ready to rebuild and restructure our land. A na-eru oge eru. So ana m ekene unu wee na-asị dịka unu si wee bata n'obi Obinwanne Igbo Cultural Movement Foundation. Ana m ekene unu ebe ọ bara ụba. Egwu atụgharịana unu afụgo ka ife na-esi aga. Maka ndị nke na-amarọ oke ka m wetuo ife ebe a wetuo distin ebe a ma m ga na-anụkwu ya ka edishọn na anya ya anaghị agbago n'elu na-agbago n'ala because ike m ji n'anya n'elu adịrọ m n'elu ka ha ngịrị ya. Ebe a bụ obi ụmụ Igbo, ebe a na-ekwu ka o si wee dị n'ala Igbo, ebe a na-akpa nkata ka obodo ga-esi dị mma. Ọ bụ na ị na-agbata ha na Obinwanne ị na-amara na Obinwanne pụrụ iche n'ala ụwa. Obinwanne pụrụ iche. Obinwanne abụrọkwa ife ahụ ichere ọ bụ asịrị a na-agbakwa na soshal midia abụrọkwa maka mụnwa. So nna m zinyere m ozi na aga m ejecha ozi nna m zinyere before ma na-anwụ. So otu ọbụla unu si na wee na-eme ihe ọrụ na-eme unu ga-akpachapụ anya maka na oge adịrọzi iwesti ebe anyị na-achọ ka ọ dịrị ala Igbo na mma. So ọ bụ na isonyebeghị Obinwanne ndị Igbo na YouTube gị kaba ahụ sonyere Obinwanne ndị Igbo na YouTube. Ọ bụ na isonyebeghị na TikTok we are live and direct na Obinwanne Igbo TV. Ije na Twitter ị ga-enwetakwa anyị ebe ahụ. Ije na Instagram ị ga-enwetakwa anyị ebe ahụ. Ije na Facebook ị ga-enweta anyị n'Obinwanne Igbo TV, nwetakwa anyị n'Obinwanne Igbo News. Ebe a ka ị ga-enweta anyị live now. We are live and direct as we are testing our studio. Ka anyị maka esi wee dị at least ka information anyị na-aga n'iru ma na-aga ebe o kwesịrị na-aga. Kịta ya na-emezi tigbo zogbo ya ọbụla ọsọgọ kọba ọnụ ọsọgọ bụba ọnụ ọsọgọ mebi ọbụla ihe eme. Ala Igbo must be great again. So onye ka na-agwa ụmụ Igbo na ife nga na-abịa agwa unu bụ ihe gbasara Obinwanne and ihe unu ji wee n'ide Obinwanne ma ndị nọ na politiks o ma ndị nọ n'ụka o. M ga-abịa zie unu ozi dịka nna m si wee na-ezi unu because na ọbụ nwa Igbo ka mbụ bụrụkwa nwa Nsukka Asado Ideka Arụmọna. Na ọ bụ ndị na-amara ka anyị si wee kwado nwere ike na-afụ m ka onye na-amara ihe ọ na-eme. And all of you nọ na social media wee na-ajọji m. I forgive you people in the name of Chukwu Okike Abịama. Because na sometimes ihe unu na-emego social media ọdịzie ka ebe a na-fight is war. And I don't believe in war social media anymore. Maka na nwoke na-akarị dumping selling. So na ọ bụrụ na na-esonyere m achọrọ m ka anyị kpaa nkata n'ụbọchị taa. Asị m ka m testikwa my studio marakwa na ifere na-agabago ọkwa ọfụma na afụgo m nọ na-aga ọfụma. So ebe ọbụla isi wee na-watch m right now ana m asị ka Chukwu Okike Abịama nke kere eluigwe kee n'ụwa mara onwe ihe kerie. Chukwu anyị na-ekwu okwu Chukwu ome mgbe o nyere dibịa, Chukwu ome mgbe o nyere pastọ, Chukwu ome mgbe o nyere nne na nna, Chukwu ome mgbe o nyere ifere na okerekere mana ọnya bụ ezi ichi. O wepụtara anyị iwu nke 10 ka anyị wee na-afụ onwe anyị n'anya wee na-enyere onwe anyị aka wee na-akụziri onwe anyị ụzọ wee na-akụziri onwe anyị ife. Mana dịka o si dị n'ụwa atụgharịana wee na-emegide iwu Chukwu. Ndị ụka na-emegide iwu Chukwu, ndị Igbo na-emegide iwu Chukwu, ndị ọcha na-emegide iwu Chukwu. Anyị na-ajụzi ọ bụ anyị niile megidebezi iwu Chukwu tupu obodo adị mma. Mana ndị dịka anyị echekugo ihe niile dị n'ụwa wee fụ na onwere ikwana ihe afọ oriri ka onwere ihe anya fụrụ ka ọ gba mme. Noize a na-eme kịta na unu ga-anagide
because now this man na caught a flower. We were not soon gonna get there. Where come Patagodo? Can you make your window, able see abata, make your window? I'm coming back. I say hate him, Panama no sand. I don't like it. So we are coming back. The vision is clear. Obinwannem Global Foundation. Listen. They say giddy giddy bugwe, the unity is the strength of a king. And when we work together, there is no weight we cannot bring. From the red mud of a light boat to the streets of New York City, we carry the heritage, we carry the beauty. Mazi Ugu Okechukwu saw the vision, he planted the seed. A home for every brother, a friend for every need. Obinwannem, the heart of a brother. Obinwannem, we love one another. Obinwannem, in Igbo home and abroad, hear the call. Together we achieve. Ndị Igbo nọ na abroad, ma ndị nọ n'ụlọ. Together we achieve. Ndị Igbo nọ n'ụlọ na ndị nọ na obodo, ndị nọ n'ama, ndị Igbo nọ n'ụlọ na ndị Igbo nọ na obodo oyibo. Together we achieve. From reason why okay. Now I'm going to life. I'm on life right now. I'm watching. Ndị Igbo bụ ndị nọ n'ụlọ na ndị Igbo nọ n'ama. Ọ bụ nnukwute ezigbote ife ma ikwube maka unity. O nwere ife nji wee bata social media na-abụrụ ka nyere ndị be anyị aka kụziere ife na-akpọ unity and the power in unity. O nwere ka ọ na-afịa n'alụ, ụfọdụ na-ajụ kedu ihe ebe Obinwanne na-anọ, ebe ka Obinwanne nọ, ebe ka ọ kwụ akwụ. If you are a child of God, you're supposed to know the truth. If you're a child of Chukwu Okike Abịama, you're supposed to know where you came from. Which village are you come from? Are you going to stand in my village? Are you going to stand in my family? The division of the European structure is over. Obi-Wan is destroying it day by day. So if you don't like how it's happening, wait for me in a battlefield. It is one thing we must happen to a man. I disagree on all foundations, both Biafra Foundation, both in the Igbo, both in the government of Nigeria. I disagree. They are not honest on what they're doing. I disagree on all of them. So Igbo no Obinwannem Foundation, I structure it to change the narrative of the European standard structure. So Igbo my Obinwannem name. Obinwannem with the name. Open on social media 200,000 years you can never get yourself free from the structure you are using to fight your enemy as Igbo. So ebe gụrụ akwụkwọ karịrị ndị go Oxford, ebe gụrụ akwụkwọ karịrị ndị go na Cambridge. It is when you understand who is talking. Ọ mgbe matakwara onye na-ekwu okwu maka na mụ wee so eso mmadụ shiprishi. Nobody is my director, whereby that is I don't know what you are directing me to. Whatever my director self, whatever one be him so I from if a man get you a weapon or west no come where marry them. What I go so na chokan kuzerunu case kamadi say way freedom of speech. I chokan kuzerunu kamadi say I stand the government. I chokan kuzerunu kamadi say bin do ezuno. I chokan kuzerunu kamadi say akpata ego. Achọm ka akụziere unu ka esi arụ ọrụ ugbo. Achọm ka akụziere unu ihe ahụ papa unu akụzigoro unu
unu ji wee bụrụzie ndị wayo bụ ndị 419 drug dealers. I want to teach you people what you can be doing to help your nature, to help yourself. I want to teach you why and what makes you to become a bad person in the politics. I want to educate you what politics is all about. I want to educate you what leadership is all about. It is up to you to learn. Adamakuzie ka mụ na gị nọrọ. But ọ bụkwa na ihe na-eme dị gị mma, ị bịa join anya anyị na-aga n'iru. Ụwa bụ ọchịchị onye kwuo uche ka onye si chọọ ya mebe, mana imegide onye ka gị ike, otiwa gị arụ, ọ pịara gị isi. So onwe onye nwere monopoly to attack anybody in this life. Onwe onye nwere monopoly to say otherwise in somebody's opinion. Ọ ikwu nke m ya ka iji nwee gọọmenti. So n'ụbọchị tata bụ ụbọchị Afo Ani, nukwute ụbọchị ka ọ bụ ka anyị gbanyekwara ha n'akwụkwọ ndị Facebook na ihe na ka ha fụ ya, mana ndị TikTok na aga na-afụ ihe nkuru ga na-afụ bụ iru m na ife ntị n'azụ. So tata bụ ụbọchị Afo Ani. Ụbọchị Afo Ani. Ụbọchị Afo Ani. Ụbọchị Afo Ani bụ ụbọchị anyị ji echeta na-enwere ihe dịka ọrụ ugbo, enwere ife ana na-enye, onwe ihe a na-enweta n'ana, ihe ana na-enye erika. Ndị Igbo anaghị akọzi ọrụ ugbo, ndị Igbo adịghị arụzi ọrụ ugbo, ndị Igbo nọzi na 419 business, ndị Igbo nọzi na ego mbute business, ndị Igbo nọzi na hotel business. Ndị Igbo enwezi ife eji mara ha n'ụwa na-abụrụ wayo. Ana anyị nwabụ ụmụ Igbo si n'ọma mmezi na je jụọ esi ihe ana na-arụ. Ana na-ewepụta ife a na-eri eri, na-ewepụtakwa ma mmiri na nwa ha na-ebu ife niile. So anyị na-akwanyere ana n'ụbọchị tata ugwu, si na ife niile eti na ana nke anyị ewepụta na iwe rie ọma mgbu anyị egwu. Maka na omenala Igbo na-ekwu okwu abụrụ ije gwọba ọgwụ ego. Ana m ayọ Chukwu okike abịa ma nke kere n'igwe ka n'ụwa ka o mee ka ndị Igbo chegharịa. Maka na njọ ndị Igbo na-emebi ego egbu ha ọsịsọ. Njọ ndị Igbo na-emebi ife mere na ha na-anwụ ọsịsọ. Njọ ndị Igbo bụ ihe mere na ha na-achọ freedom nke ha ma nweta n'ụwa ọzọ. Maka ajọ mmadụ anaghị achọ freedom, na onye bụ ajọ mmadụ na-achọ freedom. Ịbụrụ ajọ mmadụ, you no need to look for freedom. I will make ndị Igbo on social media to regret the day they enter Facebook. I will make ndị Igbo to know that is what they are doing in the Biafra name is an abomination. And if they don't do what they're supposed to do, the world is going to be against the Biafra struggle. I am not saying it in a way that I will please you, I will make you to love me. Do not ever in your generation to love me. I don't need your love because you are not the one that make me to be who I am today. Every ndị Igbo bụ ndị a na-ekwu okwu Biafra should be careful and be warned to be using anything on social media against ndị Igbo. Because if I'm not in me, I know you or I talk to you, I am your friend. No, and one friend in here they make Alibo. Alibo must be great again. Only Biafra should go back to their village and talking about Biafra. Or anything you are doing on social media, I will make sure I will report you, I will talk against you, I will make you to feel the bad. Only Biafra from a village, that is you be one Igbo agitated for. Go back to your village and start there to telling your family what you want about Biafra. You cannot be on social media discouraging people that want to go back home. Many of you people don't know which protection from another man country. Mani besi na nke ben na ka I gesi wo ma ibo onye Igbo ị na-ekwoku Biafra without ikwu maka ben na gị. Automatically you're a criminal. Talk about your village. Talk about your home. Make sure that your village home not intact. Make sure that community is intact. Make sure that local government chairman is going. Stop using Biafra on social media to talk nonsense. Go back to your village and tell us what is going on there. Because the international community must speak against all of what you people are doing on social media. We must dig information and know who and who is sponsoring problem in our land. I must make sure that is
any of Biafra leader must be arrested anywhere you are all over the world. I swear. Stop using Biafra to exercise terrorism in our land. I am out fully time now to make sure that if you're talking about Biafra, na social media today, when they call IPOB, Biafra, and that thing you remember with the name of Nnamdi should stop. Should automatically stop. I swear, should stop. If you like, try me. I am in Hamburg, Germany. I am not hiding myself, and I shall never hide myself, but I must make sure that Igbo, also warn your children on social media. Warn your children on social media. If you know people that are talking on social media, warn them now. Let them not use Biafra to destroy my heritage. Let them not use Biafra to divide my people. I will not tolerate the nonsense again. Any fucking useless bastard that using Biafra to terrorize Igbo land must be tackled and must bring to the court. Like Nnamdi Kanu, use Nnamdi Kanu, use the word of Nnamdi Kanu, use the message of Nnamdi Kanu to pass to the other people that doesn't know about Nnamdi Kanu. Even the men on social media should be stopped. I will deal with all of you that is using Biafra to destroy Igbo land. I'm not saying it in a way that I'm not brag. I don't brag. I don't brag. Before you know it, you're already having the biggest problem. I am the first person who will destroy Igbo in any angle of this world. And I don't fucking care about your love. I don't need your love. I don't need your support. I will support myself. I work in government and get the money and support my career. I don't need your support. I don't need your support. That's why I do my things in Obinwannem. That's why I preach like I like. Nobody can control me. Before you can be my leader, you're supposed to know my activities. Before you become my leader, you're supposed to know what I want. Before we begin to control Igbo people, you need to explain who you are. Somebody cannot just come out and declare that he is a non-Igbo leader. If you have a foundation, fine and good. Use your foundation to preach what is all about. But man, even on Facebook, they use Nnamdi Kanu, they use any other thing, they use Simon Ekpa. To God, you are going to face the consequence in Igbo land, because I must make sure that I track your village, I track your umuna, and report everything that you are doing, even report that country you are living. We need peace in Igbo land. We need automatically peace. Governor is nobody when we times of Igbo. When we are talking about our home, who are you to talk against us? Who are you to talk against when I'm saying that our land must be good? Buchentu, Guchawa, 419 everywhere, which legal process of Igbo. I actually I don't have any bad record in Denmark, in South Korea, in Ukraine, in Germany, and any part of land, Poland, England, I don't have. And anybody I am warning on social media, be careful, because with the face guy will write against you in the United Nations. I will write against you in the international community, European Union. I will make sure that I write against you. Do not say that Okechukwu did not tell you. I don't care about who you are. I don't care about who you are. And the next thing I gave a big bamboo, we have to write an official letter to our leader, Mazen Nnamdi. He must, anybody found before Nigeria, they may die for all of you. And we will mention all of you, international community. Stay away from what you don't know about. If you want to fight for IPOB, if you want to fight for Nnamdi, join IPOB. Each one is on Nnamdi can work Kalibo Dema, Kala Biafra Dema. Join IPOB. Whether not the new one or the old one, join. Find a somewhere to join. In all the public, not joke at Kuku, not Yara. Mama go or Jare if you wear Zog. Where do you stand? Give one a joke, fake account everywhere. Give one a joke at Kuku where I stand. Where do you stand? You? I work within Nnamdi almost 10 years, almost 5 years. Let me say 5 years. Before the prison, I have evidence, I have record, I have everything. Then give one a claim you come well off on Nnamdi. What have you done to help Nnamdi? What have you do to make Nnamdi to be released? What have you do to make the whole world to hear from Nnamdi? What you people are doing? Unujira fan Nnamdi when they been dojo nkendi igba na hanabata n'ụwa. Igboro nwogu onye na love Nnamdi. If you give Nnamdi na design onye Igbo Kahneman. If you give Nnamdi melody here, this lifestyle should stop. That is why now go one thing get new DOS on the old, because I will make sure that I will fight against all of you people. If you people do not stop anybody now, my mission, my job is to destroy all the bad leaders.
And welcome me here with my bishop. That's why you have human rights activists. I will make sure that not only open up for leader leading anything concerning Igbo man on him here, you charge off in and out as an international observant. Because that's why I register Foundation Obinwannem in Ukraine. That is why I register it in Nigeria. Because I must work with every government in this life to make sure that peace reigns in my land. If you think that is Namu right to stand for my people goodness, then you may be away from now. Maybe I not type nonsense. I can meet him and negi. I can meet him and nagi. I can meet him my governor. I can meet him my president. When you don't have any right to tell me where I can stand with my money, with my time, with my knowledge. You don't have the impetus. Make it do this struggle. Make it do this Igbo land. That now when I notice that Igbo 419 I begin to shout about that. I begin to shout Igbo Orika had a Zuno Brobe, it's not a story no Brobe, but na buy a name ganga. They cannot work in farm. They cannot work in a village. They cannot participate in what we are doing. They grow up in a nonsense lifestyle. Today, when I'm talking, you're talking. When I'm explaining about our land, you also try to follow me to explain. Can you feel my ben nage? Obu no channel be zubotu mafibo. Can you see on social media when I attack Rome mad? Can you on social media can attack Rome mad? On social media can no go mad yo game. Onye chogo ku ben niade. That's why you see today in the TikTok here the Bible. I want to teach you people how family work. Careful at the same thing how family work. It is the same way leadership work. Then unu ga water makena bi kuzuru no bi hunu ga jinyere onwu n'aka. Enwere one lady gbara egwu na Enugu State na ogende na-akụ ogene. Ndị na-akụ ogene gbachara egwu wee mee mistake wee kpuje utuye azụ ya. The people wee nwekwa obi wee publish here. Ọ bụrụ nwanne nwaanyị which is na ga-etinye ka ntinye maka mba ekwu ya before na-ekwu but before ọ ka m kelegodo unu biko ana m ekene Igbo niile because na ife na arụ ahụ m bụ achọrọ m inweta ndị ahụ na-ekwu maka m. I want to catch them real. I want to catch them. It's not on Facebook at all. I'm not a Facebook freedom fighter. No. I want to catch them well. Sometimes na comment some things which are there how can I see these people real? But now I am on the ground making sure I have to highest I will pay my millions to make sure that I catch you one-on-one. And when we have the remote Igomoto, Euro 100 decade. Track it down. I swear. The reason why you China is a criminal because not before I'm one. Almost indeed criminal. Almost indeed. It's not criminal. You go to bad, can't enjoy business in him. You can't stand up in one. I started building my life in childhood. Nobody. Reverend Father cannot stand me. Pastor cannot stand me. Why? Because ezigbo ndu amaka. Nyaka na teach no be one ezigbo ndu amaka. Ikwesi na I suspect one negi. Why are you suspecting your brother? Why are you suspecting people around you? Oh my God, I jump mad cable. You're not trusting yourself. But if you trust yourself, I'm going to go to make on Gina mona go jakara ufa karaka biwa. Opura karaka mu jibia ki jibia. Anoma bunata the same. No one was. Akaraka mu di iche, akaraka di iche. I will never come to your own akaraka to take it or to use style where Zuri and Ori they can then claim to have leaders. JG style is called akaraka and mad. When I completed their fake akaraka. Because when you open up my huge web you getting a secret for people attention. If you're not business, you are dealing with them. So many of you people they go to getting me na man have just life. Nam tawo boss afa no ga maru gemma. Maru no ma no wajuru esem o ga duru no ma. Ye na ikpenisi ye na agonisi mo fo na agonisi nka na agonisi unu nene. Ye na gbodogu na Ali Igbo must be great again. Work hard and make sure that you do the needful. Bambo ka nwa Afo Igbo. Nyere be nna ga aka. Bido kita create make a single relationship with umunna gi, with umunne gi.
because he had a tribal war. It will start very soon. Nobody will take your time, and we will report international community before it starts. So that you people has no concept. When I'm telling you, I will be telling you publicly and making it to become something that you can never argue on it. And EBD balance, I will report you to your government. Anywhere you are. That is why I talk with the international attention and then we take on venture. The next thing I must write a letter against the country you are. Because when we country we fight about Nigeria corruption, any country could see that na pass na Nigeria, they will accept you. Man, you challenge is for this lobby. Lobby Guinea. You were going to lobby na yara. What lobby? When lobby carry the Nigeria, one in Nigeria. Can you Burundi Bowayo? What lobby are you lobbying? Who are you lobbying to? What is where is the receipt? All of you should respect yourself, especially when you are grown up, says on Oxford, especially when you are grown up, says on Cambridge. Respect yourself. Onwe pass in Oxford and Cambridge na Igbo. Onwe ku ro barani na okwa ima barhuru. So na hin na you no ni lebundi na dey take care of me na ajum. Wanne iya hu na me ni kwemputa you need to stop. Either you join Obinwannem Foundation or stop calling me your entire generation. And my time is clocking. So I don't care about who you are. You cannot speak with me if you're not in Obinwannem. You cannot speak with me if you're not in Obinwannem. This is my life. Organization I partner, we partner and I get the agreement how we partner. Any organization, both Biafra struggle, claim leader because claim leaders by merit. Nobody is by merit. All of you by claiming. And this is very, very abomination in Igbo land. If you want to do something, do it accordingly how it's supposed to be in educational level, in a Western world system. Through British structure. Or to a British same way. Also, no by Biafra. Or to a candy was a man, no one hatching we cut together. Can structure no Jemi Biafra? Can the structure no destroy a Igbo? You people claiming that you are looking for Biafra, need to Egypt Biafra, where chase Nigeria government away. What is the structure you are using? Can you present the structure to the world? Can you be proud of what you are talking about on social media? Can you be proud? Can you prove the world what you are talking about Biafra? Can you prove the world why you are fighting for Biafra without mentioning Nandekan? You have to go back to the meeting of whoever that are fighting for Biafra, because the world can never label Biafra anything evil. Never, as far as my life. No word, no word can ever label Biafra people a bad name. They never born that country. We have right to live. We have right to speak our mind. Nobody will tell me what I will answer. Being Biafra is not a crime. Being an Igbo man is not a crime. What is a crime? It is Igbo that are using Biafra to scam and to do crime. What is a crime? It is people that are using Igbo name to do a crime. And we, Obinwannem Igbo Global Cultural Movement Foundation, we fish them out. We will make you to feel the pain we are feeling. Igbo leaders, Igbo billionaires, Igbo politicians, we will not accept those nonsense you are doing anymore. Home and abroad. Where are you? It's not content on social media. It's not candy mad I don't have that hopeless, useless life. I don't have it. I have a mission that is my future children will never test horror things I have tested in the name of one Nigeria, in the name of Igbo, in the name of Igbo, in the name of Biafra. I will never tested that stupidity
envy, jealousy everywhere. People claiming to lead people with blindness movement. People who are not sincerity. Isn't it onye Igbo? Man, ide ekwu onye Igbo. Isn't it onye Igbo? Ide make onye Igbo. Every Igbo man with a way to live, with a way to behave. So, are you people behaving like Igbo? Are you people behaving like Ndem? If you are meeting in Igbo, Nsukka. If you are meeting in Biafra, Nsukka. If you are meeting in Nigeria, Nsukka. What is going on with all of you? What is going on? Actually, what is going on? Every bad leader, maybe have you joined Obinwannem Foundation before? Even inside Obinwannem, I don't care for them. If you don't follow the rules and regulations of Obinwannem, go to fire. You people are supposed to respect the law. Every law of organization, you went there, read the aims and objectives, and follow it. Adam IPOB follow the rules and regulations of IPOB one family. The same leaders you people are talking about, use me and dump me. Nobody is talking about that. Nobody is asking questions. You think I will forgive you? You think I am a fool? You think I'm one man? Abraham one mother. Yakanya wabu one kono Nsukka. Mama bu one yinko. Papa mu eze mweze. Jena maju makashi Nsukka je joanyembo. I have a name in Igbo land. It's not because of the criminality of all of you that sold our ancestors during the war. There's not conquer this government of Britain. What makes you to become an Igbo more than me? What makes you to become politician more than me? What makes you to become financier in Igbo land without me? Because all of you just go to useless Britain education, useless Cambridge education, useless Oxford education, using it and brainwash and intimidating our forefathers, our fathers, our children. When they destroy your money, come on, Mero, do not remove. Come on, up meeting kitunating work on Abanen. Come on, airport, do not remove. You for in Arunobod. Moto no China about common instruction of moto is a ganoso, unaruho, national governor, national senator. Nezuko say go public funds, never obodo Igbo. But we need to be obodo Igbo. We don't have the kind of thing that we feel that nobody can stand for the truth of evil things who China name or what. We're corrupt to see their members. Missing their members are not born for nothing. Instead of pushing the freedom, pushing the narrative of what we are suffering for, they're now accusing themselves. What is money? Who believe in money, believe in nothing. Who love money, love nothing. So, phone. Actually, very soon, you can't get me. I work with people that believe in my ideology. I go with the people that stand what I stood for. When you stand there now, bro, on your Nana village here, that is my stand. On your Nana village here, we don't have village you preach about Biafra. Started from Umunage, Waba here in Biafra, not on social media. As on Igbo, Jena Umunage, hearing on accuse as a culture, it is not the same. Igbo people does not have one culture. They don't have a similar culture. Let me say, they don't have a one culture. Igbo land have different cultures. Nsukka culture, Abakaleke culture. Abakaleke culture, Enugu, Anambra culture. Make una stop deceiving people, teaching nonsense on social media, saying that is Igbo culture. It has not been Nagu culture. A Bariamu culture. Or Ba culture. Eh? Or get job ebis na ben nag, it's not culture ben nag. Don't come and say no Igbo culture. Oya me one hakuzuru anything about culture because I want to go no man. And a rule we kuzibe culture na Igbo. Turu agwa nna na kpasa go imaru ge bu culture ndi Igbo. Turu omume ndi obodo na eme imaru ge bu culture unu. So why is social media? Obinwannem preach about go back to root, go back to root. Ndori bukoria. Unesobe ndori ebe kuno not today. Where are you people today?
and make a one line workable Justice Ozobi. Nobody get anabata ekene because all of you not the same. He dem Magomed on Megodi. He Merekita Muhammad in Enugu Aglade. What the whole 5 states bring them in Enugu Aglade. Tell them the same thing you are saying. Structure register. But he uno abego kamuno uno roko. Mbumburuku no promote you make unu kande man marun. Mati today he adjog na kedi eme na gonna be one other record today. Justice Ozobi. Kedi fi agumo. What you go tell the whole world? Because some China them here kanka. Otutirimu no need to members. Now they take nonsense. No you have also be actually work with me. Who go work with me without holiness and transparency, without sincerity? Can you work with Ekwensundo? You got room with Ekwensu. You can work with Ekwensu, go free. You got room with Ekwensu, Ichokokwe, Osu. Do you think I'm afraid of anything I say on social media? I am the one who are going to end the life of evil of Igbo. You go see him now. You go see him. What can I do? Go see the end. Then what is the next? Everybody come from their villages. Go and make the whole Igbo land come from their villages. Make meeting with all the security leaders. We need to call all of them in one umbrella. Why can't you hate these people bundling on American? All those old kakusun on Americans. They cannot stand in something in lineage in Igbo culture. They name kausa. Yeah, but it does the Igbo now go take 100 years to structure. Which structure are you people bringing to rebuild Igbo land? Which structure? Every Igbo man, every Igbo family, every Igbo kindred with a structure. Why can't people go back to your village? Nonsense, not structure nonsense. That is why you wear structure foundation to destroy all of you. You must go back to your fatherland. Go back there. Go back there. Don't use politics. Oh, Nigeria politics. No, Nando politics. Then now say soon they create a divide in the Igbo. From social media, Kotoku, because of social media. Social media what an insult. The same thing in Europe. Man, America, expect that now was in my head every structure. Igbo nation don't have any structure except ancient structure. There is no structure you are going to structure to bring Igbo nation in reality without going back to your village. No group get deceived. Any group get deceived. No one. I don't want any structure anymore. What I want, where are you coming from? Where do you come from? Onye beke ebo. Amaji. Go back to Amaji immediately. Go back there and reconcile with Umunage. Any structure go back to Umunage. When Facebook let destroy people's lineage. Take it out do now where maybe. You have to I got sign an agreement. Then can we mark and how many members you have? How many people you have? How many people you control? Because I don't more teaching dara. I don't come on never near I don't come ever a team mara akwayaka. I don't come never control mad because all control in the Britain control I get a kind of power here. Any woman that wishing to control mad when he get Kwagani Makai bring it down. International community threatened or the Congo head each and international community. Can you do difference in the call with Trump? Can you do difference in the call with Israel? Can you do difficult with the call with Russia? Or with any country you want? Can you do difference on our brother? Can you have a difference now? Maybe I would executive the government over there. What is difference? Don't know why you couldn't.
Kedu na afia arụ na unu wepụtara onwe unu wee kwuo na anyị dere ndị akwụkwọ na ihe anyị dere mee public na ihe anyị dere Trump na ihe anyị dere ndị gọọmenti a na ihe anyị dere ndị immigration na ihe anyị dere ndị country. Kedu ihe dị difference? Kedu ihe dị difficult? Sorry. Kedu ihe dị difficult to know those things? Unu na-efili that na ndị ụwa dị wicked na bifo imekọ with ndị ụwa na ị ga-akpachapụ anya uche ịkpachapụ anya because all of you bụ ndị ori. Ọ bụrụ bụ ori n'ụzọ na gbogbo. Kedu ihe na-atụrụ mmadụ ụjọ igwu eziokwu? Onye ọbụla na-achọ ka o protect obodo ya. Every country na-achọ ka ha protect their country. So you cannot blame anybody deny it, anybody saying na ha enyere gị aka. Ọ bụrụ arụ ka ọ bụ. Then kedu ihe ga-eme ka anyị nyebere onwe anyị aka? That is what we're supposed to be discussing. So ndị nwe ụmụnne m agara unu niile. Isiokwu anyị n'ụbọchị taata dịka unu si mara o nwere I remain like more actually anything because now people may use my brain too much, and when you using my brain, I'm a fool ka ajo mmadụ. Anonya mere no na hadaba. Enweghị leader no na Igbo ka m mara ihe dị na leadership. I swear. So una ama na matra ya ekwensu. Una try is na ekwensu. Because una try ekwensu na esu. What you have to do to Okechukwu, you must be sincere and transparent. If you are not sincere and transparent, Magina support Nandekano, Magina support Igbo, Magina support Biafra, I will destroy all of you. I will not pity for you. Onye obuna meraji must die or must suffer. Muweme haji fe abara maji for so can we stand in one ihe neme today. So obuni when kisi when mistake maji fe, we are going to punish you. Including Mazen Nandekano, we are going to punish you. I'm not a man of that nonsense. Integrity. Then when we are looking for integrity, respect that integrity. Dignity of Ndumi Banago. I know they look for Nandekano to tell you the truth of the Chukwukabiama. I don't look for governor's face. I don't look for senator face. I don't look for anybody's face. Let us be free from the bondage of the Britain. When they bring the bondage, the people at the same land of the rising sun. That is what will make you now to become happy. IPOB cabal. Then why had you weapon without any nobody or all of you ask about me because of all of you the wicked. Because all of you the wicked. Even today in Karasuno, the same people who they use when I destroy Igbo peace. But one thing that now how they go now information of Yende on social media. Information they did not reply again. Give me IPOB love one and the kind of IPOB property. I find did I fight for it? I did not fight for it. I know one day may go to Korea, from Korea, from Ukraine. I never say it, and I will not go and say it because already go come at this struggle. All of you are looking for money. I am already invested $100,000 in Obinwannem Foundation. Go and check it. People have donated many money, and I did not squander it. I can give accountability without talking twice. That is what proves a good leader. For an answer, you get what you may watch it. Can't you watch it in Gumo Christ? Can't you watch it, Reverend Father? That is when he will love me. No. My father, radical man. Go and check Ezbote Mafibo. Mafibo, I like intimidation. Mafibo, I like it to Uchiha, Atugari. Hana like straightforward things. On the Bobiana Tugari Zuche now. Because Nahana Choba Hagabuhame, your job, Kirape Chopata. And that is why international community is against Igbo race. Nothing more. They are seeing us like a criminal because of whom a few people good drug, make computer Yahoo. Because of them, our race now is now going in a bad record. And we cannot stand it. That's why I created a foundation. Let it be legal so that I can fight those people, both those people that is working with Nigeria government and making our land and our name to become a mockery things on social media. We will bring you down. Only one letter will bring you down. Give that convoy him just one letter, you go to prison abroad or you buy to FBI. Straightforward. It's one come you can try now. And in Hamburg, Germany. Report to you government, report to everybody. Key woman and muke kwadorofuma and hakuja kuja. What they go kwadorunu abroad today. Na li gba kwadorunu ofuma. Mechekwe me na li bu na menwe unu menwu. Otakuru threat by Nwachukwu. Or tackle threat bam.
Jena Wall, you can equal that place in a threat him, dead 12 and some number. Now, Junes are Juno, no Macadam, no social media, Muna Bobo, Muna Brugobo, Muna Bobo, and more, in 1 money. It's not a maru, he has so say Rica. He more about Kuna son say Rica. He got some hennas, he got some more carrying a son so into where Bully Hamburg today. Obroni didn't be them when he came to the poro. Obroni didn't be the one who came to the police. Now, bro, kill me, watch Choribumu because of the same Biafra struggle in Ukraine. Evidence is here. I pay Kadamanaka, but I'm not cheering and boy nothing. The same fight I fight from Korea. Evidence is there. We're not fighting because it's you can't Gadiru. Unuta claim when Biafra is the truth. Biafra is the truth, the only truth. But none of you stand for truth. None of Biafran is truthful person till today. I never see a truthful man of Biafra. Which is I challenge you. Come up and tell me how you become a truthful Biafran. I use truthfulness, holiness, transparency to work for Biafrans. But what I got from their leadership is betrayal. Which I can stand it in the whole world to tell them they are betrayers. I don't fucking care. It was second another kind of moment. Let me tell you people are very wicked human beings. Let me tell you, other than Nigeria, when we're Tinubu Kuboku, other than Kenya, you know, yes, Nnamdi Kanu in a prison. We cannot talk against Nnamdi Kanu, never. But we are now saying that all of you using Nnamdi Kanu to talk against any Igbo man should be arrested. Immediately, that's my advocate. Anybody using Nnamdi Kanu name, Nnamdi Kanu did not tell you to fight for him. Obonos no fight and how without Ojukwe. The same way we are fighting Nnamdi Kanu, we are going to fight those people using Nnamdi Kanu to fight those people. Because we have right, and especially me, I have 100% right to tell you that you are not a POP member. You don't have right to talk about Nnamdi Kanu on your platform. You don't have the right. Before you can talk about Nnamdi Kanu, go and register to Nnamdi Kanu platform. Go and register with organization or register. Fake people everywhere. Help round. Ndị ya na Nnamdi Kanu na-emezi ife na-achọ ka edozi ife ka ọ gaa ọfụma ụna na social media na-akọsụ losant na-eme ka ndị mmadụ believe that na what we are doing is not the right one. Unity ka a na-achọ ka edozi obodo. Ndị unu zugoro ori na ndị unu na ha gbagoro mgba onwe ka unu si Okechukwu with them isi agbakaba unu isi ya unu ga-anwụ dị ndụ unu dị abaghị uru because na mụ afọ azụ na anya sef. And any leader of all of you, Zuzu, you know me now. Anybody from close to, immediately for that na what I want in Igbo race is transparency and honest and sincerity with Igbos. You can do it to other country. But as far as only Igbo, it got very transparency. It got very transparent. Ị ga-abụrịrị onye eziokwu with onye Igbo n'ụwa niile. Ị ma hide onye Igbo anything. Onye agitation of Obinwannem Igbo. We must stop how we betrayed ourselves. We must stop how we lie to ourselves. We must stop how we hang shoulder with ourselves. Anyị ga-akwụsị mpako. Unu si na Igbo ahụrụ ọzọ nwa ha n'anya. Nna agwakwa unu ihe a ga-eme ka Igbo hụ onwe n'anya na acha na-agbapụ agbapụ. You can't use Biafra to threat Igbo people. Although possible, more you are using Biafra to talk against Igbo people, is more Biafra is going to die. Try it and see. If you use Biafra to be talking against Igbo people, especially me, I will destroy the same Biafra on more pay and as a terrorist in the whole world. We did not join Biafra because we want to come and divide Igbo people. We didn't do it. We didn't do anything in Biafra to destroy people. We do this in Biafra to speak about those people who cannot speak by themselves. Unu chani na bia na this struggle. When say when egwu. When say na emezi prank, when na emezi kono. When you cast the photo you gonna koeri. Look at what Achari Gone FS is doing. No elders in IPOB can advise them. Una sunu na eme leadership.
leadership nwụrụ. E wechara ndị mmadụ wee na design nonsense na publish. Family in their fear, how are they going to feel? How are they going to feel? Una so no be ezigbo leadership. Enwe ike kpọ oke mmadụ na-aba gịnị na-esere ha okwu as a family. Nke na-ekwu okwu Biafra, nke na-ekwu okwu Biafra. Biafra you are talking about. Why can't a leader of Biafra to bring you people together to make a peace? Because who they benefit in a nonsense who name in social media. Mana Chineke ga-akpụ unu ọkụ. Chukwu abịama will destroy and shame all of you. Obinwannem Igbo. I still remain who I am, unchangeable, unstoppable. You can be talking and I will be moving. And Agwamono, before end of this December, all of you will regret being against me for the beginning. Talk against me from beginning. Speak nonsense about me. Because Ajahn and Nejerozi can never ever put me on shame. But Ali Igbo must restore with the truth and honest and transparency. I don't care about what you have done on your past. Maka na mgbe anyị jụrụ ime ihe ọjọọ, anyị ma na nna anyị nwere ihe ọ na-akwadoro anyị n'ihu. Ọ bụ ọsọsọ gị maka esi eme ihe ọjọọ. Ọ bụ ọsọsọ gị maka esi atụ asị. Ọ bụ ọsọsọ gị maka esi atụgharị okwu. Ọ bụrụ Biafra ka ị na-achọ, ị chọrọ iji wee dozie ebe nna gị. Welu Biafra na ebe nna gị na, don't disturb others. It's not everybody like Biafra. And you can never force it. And if you force it, all terrorists, indirectly. Go and check it in the record of the world. You can't force anybody to believe in what they don't want to be believed. The same thing comes at Biafra. You can't force anybody in your fake leadership because I call it fake, not recognized. But you just say, be registered a foundation. Where's the foundation? An entity and a race. Unamakuna committee on what? Ala government drama. Fine now. Then let us now go to government house and tell them I love drama. Why are you talking on social media? Obinwannem believe on ground. That's why I have Obinwannem on ground. Have Obinwannem. If you people want men, give me the opportunity to raise men now. I have to now go inside the people who know the politics. Because I need a Biafra, I need Biafra, I get Biafra, we change our leader, bad leadership, I get Biafra, we preach and by Hamaku culture and tradition, Hamaku Zohasi. Then we not turn everything out to politics. Turn it to politics. You patch with the governor, patch with the politician, give you a social media, they claim that need Biafra, no return, no surrender with your hiding face. Why are you deceiving? Which country is doing that? Today now, I have a election. Can you see when election? Or brought in a book in a bamboo key support or brought Peter Bick in a bamboo key support or in or be castigate. Tinubama was the president, fine and good. So who is going to be president? And that person you are supporting to be president, what are you doing to support the person, both Facebook, both social, and both otherwise? Open up P2B kina support. Nyabo na platform go gabu for P2B mission, P2B strategy, P2B aims and objective. That is what you're supposed to be discussing on your platform. The reason why Muaga be direct to be discussing about Obinwannem in Ambia is the reason because now everything about Obinwannem post. And Obinwannem Igbo media talk about everything concerned Igbo people worldwide. I have the right, I have the every effort to do that. Nobody can stop it. It's my birthright. Any Igbo man very hojo, Ihoja give me my fact. That's why I talk against it. So open up one day register it and offer it a register mandoche because I not made new registration. Ndoche man offer it now. Register with the new face of Obinwannem. Then, no hiding place anymore. Everybody know Obinwannem. I was making everything corporate genuinity. When people be double mind and when autopilot. Many people know Obinwannem were migrating autopilot because now they love Simon more than me. They love Nanigan more than me. What is going on? I destroy spiritual, physical, otherwise. I make you to feel bad. Make you 1 week, you go die.
because you are running away from truth. Open and deep, draw wicked. Somebody barambo na Biafra struggle, bambo nkuwanine umarine ma record ye. Oburusi ndị ahụ bụ ndị Biafra baramba ahụ na-emezi ka onye enwere ihe o mere. Asị m na sọsọ mụnwa bụ onye ga okwefuru without Okechukwu Biafra shall never come in this life unless I'm wrong. And I will make sure Biafra will not come. I swear. Because nobody who gwara nna anyị kunu na-eme unu bụ hypocrisy and very wicked souls. Onye gbambu na were eti na toilet. Ndị na-agba ha bụ na eti eri kunu wee nwe ike ịkọntrol ndị ahụ. Then ndị gbambu na-achụpụsị ha. Muabu evidence of proof of ife na gwara the whole leadership of IPOB, the whole leadership of Biafra struggle are evil. Keep saying it, are evil until they go see otherwise. Makana muwa makusi dia meku adime enwo in this struggle. When time, what I have to tell you, igbagu kwa mbongwara. 1, ihukwara umunna gị n'anya. 2, inwekwa relationship with umunna gị. 3, ina na village gị na agakpọ gị ezigbo mmadụ. 4, ebe ahụ ibi na arụkwa ezigbo ọrụ. 5, idukwa legal. 6, inwekwa bad record. 7, before you begin to talk to me, publicly, in addition a village I reported about Biafra to Igbo Patrick Okoro. I told them I am a Biafran, I am IPOB member. It's not a crime. It's a crime. South Korea should not allow me to register it. So only open a Geji Foundation use your term and condition not there. Open up the wickedness of leadership of IPOB. By this time, if I name again, have got at night there for real restoration of Biafra. We come to restore and bring our people together. But this is not the leadership of Choro. Another address of una divide go into pieces. I don't fucking care about those nonsense. What I care is the unity. Mando Chi, Mando Furu, I have the power to bring them together. Kafun kebe zogu ke akorokotogbani hiwewi. Niyeme una jo choke bring old and new because na una arocha go jobo di chiche. That is what we wouldn't afraid. And when we say na nani kanamba, and when we say na Simon e Bamba, and when we say na Ngozo Rabe Zemba, when they say na ndi kporo nwa new one and oro, when they say mana mu one man no na social media mpu hozo wepụta hana blackmail ndị Igbo. Where nonsense, useless, small power hand with the challenge, few people in her when I be destroyed the Igbo race. You are talking about Biafra, but Ikwere not they support you. Ibanke will not they support you. Ishekiri not they support you. Anam not they support you. Isoko not they support you. Only Igbo people are using Biafra to talk nonsense on social media. No proper consultation. In MMS can ban as something that you declare and give structure out, but you cannot protect the structure. So it's only Igbo people talking. What is all that state? Where is all that tribe? To prove that you know where to go Biafra to destroy Igbo land and Ogaheme. Our leader on a prison, someone on a prison. That is fantastic. Then can you get messy without them? Can you get messy without them? Do you think Namadi by prison by Jife Kob? Do you think Namadi Ijekoro by Jife? It is the best thing to know in this world. Makanambiji the prison, 2 things is involved. For you to reset your brain and realize your mistake, or you to know how people are intimidating people because of because of power. 2 things you must learn. Either you learn how bad the country is by intimidating you and you are right, or you learn your mistake. So many people no to Simon the members who claim to become the supporter of these people supposed to become an advocate of them, not to become arrogant and making people to feel like these people did not even do anything or teach them anything. Nobody can stand for Nnamdi Kanu to speak like Nnamdi Kanu. Nobody can stand with Simon speak like Simon. Even Nigeria government, nobody is speaking for them. Right, where is Okechukwu stand in this Biafra struggle? Right, I'm for Google now. You think I'm not gonna have a wobble? Then I Google right as you watching me.
Kemari stand for. What Mazugo Kechku stand for? Just write them for Google. Open the wicked. Say that who get in Nigeria where they stabilize their league. That Nigeria, the reason get you were one henga wound me. Number one, if you pass IPO binge. Number two, if you pass a Biafran ge. And if you get Yigabora, Tambe Yigabu, do the Yipande, the Kapoko how. Inge Yigabu Kevin make sure I'm not going to court. No one win the guy to life imprisonment. I swear. If we name us to me, but he and to Abrondo. So you born and the carriage, and the can, and you mark on enemy of the Nandican. They use chaff and Nandican, they go. So now if we go before this week and now. Before this week and now, Agame Agunu visiting of Michael Nord, and unfortunately, I have one name as an and the Kanu Takanu. So we make water the discussion and the where we are heading to, because now Omambuzi online. You are me or online. I even by the Biafra, the IPOB offer. I am a candidate Sahara reporter see attack Rai. We know. I am a candidate fake Nigerians attack Rai. I am a candidate fake Igbos attack Rai. So we stand it. And you won't buy Jina Kohon. We wouldn't buy Jina me here nonsense in the media now left and right. We won't buy you we educate them, we encourage them. They watch if not post on Facebook now with Kanu Takano with other people. Abuse career. But what am I preaching for you? Repent, it shall be well. Repent, it shall be well. It shall be well with you. Or frustration, I understand. But I lost my frustration. When I'm speaking, I'm speaking. I don't fear to tell you the truth. I will not abuse you on any conversation or in anywhere. I'm not going to abuse you. I'm going to make you to understand. Nanda high gonna abuse. Bundia high gonna making arrest. Because arrest are who be doing now, my baby do. Oh, my arrest is good. Only obna talk against you without evidence. But on ya, Imaki is bia can search and give information. Obinwannem Foundation can stand for you too. So that now I got Chundi Boneji Facebook when they destroy our league. We need to chase them away. Both TikTok, some people who say something that is not in tradition in their village, we are going to arrest you. Or misinformation, or to against the law. When you want to talk on social media, make sure you can defend it in the court of the law. Like governor of Enugu State. Every Enugu State man must not go under the custody of Enugu State. Onye ọbụla bụ onye Enugu State n'ụwa niile a ga-enwe ife ga-eji mara gị pọtara ga-eji mara gị ma na-ezi ozi ọ na-abata ala Igbo. Ekwesịrị ịnọ under the authority of Governor Peter Mba, mana I'm under him. I know I'm under him because he's not my governor. He's governor of Enugu State. He's not my governor. Because I'm not my governor. On my hand, in Germany. On my hand, in Germany. Why are the hockey? You didn't know social media off here. When they came on Bossing Abatamo, Bossag me a oh, you nature brain around. If one day gonna walk back in wake, say, I'm kidding a tiggy. You got aware because no love in all of you. Ndojo man dominate is in social media. What's your boy now? With the anger of what I'm seeing and what I'm passing through and what I'm expecting. The marriage I'm not call, I'm not boja. The man no money here maybe. Yeah, maybe I get a my windows here. When I saw Ken there Bundesboom, let us move. In a choke is dozy alibo. But I not be one that give us a dozy alibo. Come. Very soon now. Open a website, everybody go and log there, go and register. I don't talk too much. You too much, man will hear the women. And then and they take note immediately. You can't talk more than anything about Biafra without me. If you like, name me like this. When you
But in the unu at the end, in the unu use Igbo people, use the international community, my human rights must be respected. As Otun Konyo also well respect here. And we never experience that nonsense. We are all equal. We must be our brother keepers. Even before by fire by force. And me go get my cannot because now on mad. Una fugo nunu. Akwụkwọ akịta na anwụ ifre akwụkwọ akịta na anwụ o nyere anyị odago anyị goro n'aka ya gave that na this is the kind thing I need, this is the kind thing I'm expecting. If we go to bute akwụkwọ from America ka ọ na-abịa oburie bute, let's hear the whole African not here, then I got to go one day from the beginning of explanation. You will learn a lot. Even many of us just with our future. I know you remember but unity is the best. Unity is the power. That trouble cannot help us without seeing us like it was before. Together and they may protest and where unity understanding. No back at Trump will keep moving. According all the government, all from the massive supporting attention of government. Now you the back at an epicenter, Nigeria radical Islam and the war for global order. Now, Mike Arnold, former mayor, on the ground investigator in Nigeria. To investigate corruption in Nigeria. And no foundation in Nigeria only no one don't help on other part of Africa. And only seek the good ones, the good foundation, and he accepted to work with every foundation that is meaningful for humanity. Here was in age. Here was in Kumakia. Unu na-achọ lobby nekwe lobby una na-agba ọsọ because unu trust onwe unu. Not the one in Igbo will work with him. Our foundation is qualified. We talk on na blackmail in Igbo with the Biafra name. Then we got our fear very soon. So I'm very, very glad na I'm meeting this kind man reality. I will say come back. Then on we talk I go now. We talk I go before we ban in Kano that Kano too. Because I'm gonna tell you what I work, what I stand for, how I behave, how I talk. That is why you may put me on Igbo TV. Me put me come on Abasaga. To let you know that as only Igbo in a Hemeti. And Hemeti started from your fatherland. Upon social media, I got a Kumakibo. I get Kuko Makibo on social media and announcement. Don't hear each announcement. Announce what is going on in your land. If you need international help, it will process it. Ya kwesịrị promote bụ ihe Chineke ji jaa anyị. Ya kwesịrị na-ekwu bụ ka anyị ga-esi wee na-promote our businesses. Ya kwesịrị na-ekwu bụ ka anyị ga-esi wee na-enyere onwe anyị aka home and abroad. Ya kwesịrị na-ekwu bụ ka anyị ga-esi wee mara ebe gọọmenti a na-emetie ka anyị mara ihe a ga-eme ka emetie. Who have the plan? Who have the idea? Because o nwere ihe mere ka udo dị n'ụwa ka o si kwesị ịdị. Mana ọnya ka eji enwe club, ya ka eji enwe otu, ya ka eji enwe kabal. So kabara obuni no n'ime ma ọ naghị fish gị, ọ naghị protect. What are you doing there? Ọ naghị enye gị nri. Onye na-asị gị na gị were ego gị na-etinye na freedom nke na-achọ ọkwa onye ori ka ọ bụ. Nwekwe dị ka freedom gị nwa na-etinye ego. Onye ọbụla JB ekita na aka esi ebe a chụrụ Biafra freedom wepụtaba na ọ bụ na anyị chọọ ya. We will start from home.
So I got addition at home like the high name. Open a like the then I am busy IPOB or the missionaries. Then is Yosioma, and his best Yosioma of Ibu. Mahaka Madrokwa na arm struggle. That's the next ceremony all of you. I don't make arm struggle, and I got me one year one more. And when the way say me arm struggle came, a mama I know. Or papa mono Nigeria, come mama no Nigeria, come one day working, come one nam, can a genoso. Any mama won't nam name. Maka have Nigeria, have believe in a one Nigeria. Maybe if I draw possible, so I'm not home nan rock. I'm a moon a Bugari Reba, I'm a Bugari Rema. I'm a moye G for Biafra Abia. Because only G Biafra Abia, but they couldn't make Maka Biafra. Because none of you sincerity. On a fight, it can the can way right. Now a fight is only Biafra cause of the wrong. Onyabo Biafra. On a fight, it can the can of bro, Ihunu Kurobo. Then they can fight so what is the essence of that? Only protect Nagi. Now this is against Umunegi. Get on him go through the social media. I don't understand. We make it and what have been where you jig them one with a nonsense in folk. I challenge you. Go and bring information. Unless in case maybe one with it. And if one private, not work a code. In Kenya, work on a private guard raw, carrying social media. Over there, they won't. If one a private, chiku, ever in a ganga, working in right here. Here, in social media, let me check you, Kiri goten. Because open up one among Kaunu were married in a struggle. Kabunu married no men a libo. Onu was remembered when I seek, let me come, challenge your papa and mamma. Few days in your room at this TikTok. You keep talking backward. One on a front, and I talk back. Ijuom Makan the canon, Corrigan came Maho. Ijuom Makai Pub Corrigan came Maho. Ijuom Makan Nigeria politics in Corrigan came Maha. Look at the Gombo Balambo can do Zobodo. I told me those over in a wrong system way. On Yabana on a Ebenuno, Namasonian name. Then I won't call send dog Guna in a wrong way. I won't call Hanchanini. And after them, who was so poor. Because you do not corrupt to a legal. It's in a chow freedom. Try and lose all the money. Oh, what I create. Why into na TikTok? On the TikTok, no na fear. This lady no Enugu, Enugu State Kiyame. After my picture and about in my video, I've gone video about Egu. Makuzuzi Henabo. And then on our Facebook, on Naga half here, it was me with a download here, but I download home here. Mana oh one lady Baregu na this Indo Gena na ko Egu. Nonsense people non Enugu because here they play about a fucking lifestyle. Then automatically in there now very soon got all going to Dubai, you whip to all of them and get swear to them. Got to heaven to be there. Those people in here because now they are going to question the book about you see them. He will our time I was in a choco them can security didn't know. When Jesus nonsense and Jesus there. Where's in a phone? I don't know. Where's in Igbo drama? Where's happy call your name or drama? Man, everything with a pro studio, everything with a way. Can even when keep on this lady. I said, but my feeble. What you put them man. In the video, need blame what I create one. This is my preaching every day. Only the men are so one on TikTok. Una Burgundy sexuality. Una turn go. Omenala Igbo, Sunday Igbo, upside down. Why? Thank God, we're going to na-ekuzi okwu na. I'm going to na-ekunite. I they like you. Move for an keep of man, my love here. I brought me hypocrisy. When I before me and a follow Bezegi, you get my attention. I don't follow everybody because now the enemy I have is more than the people that love me, and I know, and that is what makes me strong. The enemy of Ndi I have is more than Ndi Horomnanya. If you don't Horomnanya, the film where Tonya be proud and popular about me all the difficult because Onya no way be sinner. Afu be monyi Igbo bo ezibote nwa afọ
Bonye nke na ekwu ka nna anaso yiri nna ya afụbeghị m ya n'ụwa. I never see any Igbo man who believe in truth, honest and transparent and stand with it. It does not mean anything. You have to stop immediately to be doing it and confess about that. You have to go and ask for forgiveness to them before you can reach in my level of spirituality. Onye Igbo ọbụla bịakwutere gị, ọ ga-enwerịrị ihe ọ chọrọ wee bịa. Onweghị onye Igbo ga-abịakwute gị asị onye Igbo. I never see him. Enweghị onye Igbo ga-agwa okwu asị onye Igbo. I never see him. It's a challenge as you're watching me. Enweghị onye Igbo na-abịa without interest, selfish interest. Anyị nwa bido na nwata wee serve bande mmadụ. Kedu ife anyị na-got in return? The betrayal, disappointment. Na m create Obinwannem Foundation is because na aga m atọ serve ndị ori. Aga m atọ serve bad leadership. Nsi ka magodo ihe dị na this servant. Ka magodo ihe dị na this leadership. Na amatago m ihe dị na leadership na ha chanye na-eme n'asịa. Ebe kwuru gbazeje. Ebe kwuru gbeje. You claim that you are a leader. Come, let us tell you what leadership is all about. You claim you are a foundation creator, a founder. Come, let us tell you what foundation is all about. That is why this lady in Nanyeba, especially on TikTok. Okay, for life, this is the reason why Rwanda, Ghana, Kenya, even Tanzania, obodo ahụ bụ obodo mma na ndị amabeghị arụrụ na dịka nsomara arụrụ ana. Obodo ihe a na-eyi bụ na ha na-ama akwa na-arụ na-eyizi nke a na-eyi ọka mma dan onye si na ya bụ a Christ, na ya bụ a Christian, a lady si na ya bụ a Christian who's supposed to be dressing like Virgin Mary in the ways we kụziere anyị ihe dị na Christian. Nwaanyị Igbo bụ nwaanyị Igbo erubere 30 years, erubere 20 years, na-dress naked na public. If you say nwaanyị Igbo oyicha oye half cloth, where is aka na ado ya ka onye nyere punishment, you know that what you wear is now exposing your nyash. Ihe mere gị dignity, ihe mere gị jiburu ugwu nwaanyị gị. Unu yichazi akwa, unu eyi akwa, almost n'ike unu ka ọ ga-adị. Onye kwuru na-eme attract. Ụmụ nwoke buru unu rape unu etibe mgbu. Mana unu nwa bịa na-adọ ụmụ nwoke ka ha bịakwute unu through your dress, through your behavior. Gịnị ka ọ bụ na ndị Muslim ụmụ nwaanyị Muslim na mama asịkwa na ha nwa bụ the holy, mana the ihe je respect ụmụ nwaanyị Muslim wee ruo today. Ihe je respect ụmụ nwaanyị Muslim wee ruo today, the way they dress. Mana mụ amasị na the way they dress. No, bụ otu aka si chọka ndị Igbo na dress. No. After all, ihe na dress bụ na ikechi ụmụ nwaanyị kechi ala ha ekechi ukwu ha. That is what we dress before afọ ha na-atọ ọrụ. Hanyaze jigida, which is na kunu na hanyaze kita na bead. So automatically, the way our ancestor women dress is perfect. Manakita, unu amego Christianity accept. Christianity was not to dress like this is a sin. To dress like this is a sin. Uno charity be Christian, but you cannot maintain Christianity method. So are you not a wicked Christian? Are you not a bandit Christian? What is mean of bandit? People who disrespect law, people who go against the rules. Then all the Christian women, that is why Reverend Father and our pastors, we have constantly preaching about the way of Christ and the way of the children of the Christ dress. One in Akuzizie. Iga fu nwa agbọghọ gị, nwa gị nwanyị, oyiye ka nwofia, oyiye ka akwụna, oyiye ka ndị club dancers. If you oyiye otu a na-emove n'iru go move pụọ, gị nwa bụzi onye obodo ha, gị nwa bụzi nwanne ha, i nwee ike isi nwa agbọghọ a ị na-echekwa maka echi. Ikuku bịa kịta ọ ga-ebuni akwa gị enu. Onwe ka mkpọsịkpọ gị na ija n'ike gị enu. Nya ka ya sị na nwaanyị adara ukwu nkwụ. Because n'ili bụ ukwu nkwụ n'okpuru, a ga-esi n'okpuru na-afụ ife na-edịghị na ngada.
There is some certainty somewhere they may not live because of Ife's here. Manoye put us in why I can do that. Nguru bidore emulate the Western world culture. Unechene ya ineku about our culture now going about bad system in Christianity. Unechene ya ineku bad things in our culture. But all can manage the nkegi kiwenwe abanimie. Mwanya even say blame mugi. And the more you speak for justice is more. Chukwu abia maga pogoko. When message I will mwanya. More you speak for justice is more. Chukwu abia maga na pogoko. Go back home, repent, change your way. Use that in his year punishment and can never be changed. Unu wasonandi ngorofona Chukwu ga uno oko. Makunu wabo mwanyi Chineke na gozichara nke ọma. Wesu bia make waboba. Unane busy do aruru and America na libo na nazi today because of all of you. Kedu no ga bragni na you nonsense na gana street. Who are you going to please for that nonsense of dress? If you don't do na libo from poor bodo. Even onye no go to 15 years see they preach about the culture of my ancestors. You people are not ashamed. Mbenu na libo ama mkanna na nemu se etre nai. Unu wabu umaka genzi now. Ana aguni unu ge muna ekwe. Ere punu abere ebe akwa na social media. Choba justice. Unu biendo ajondo choba justice. Ijere jiri nonsense. Imahe ogeni gbara ogwe. Enwere dress of ogene. Ade yicha ye tight yikwasi ye dika akwa ana design. If you want to be dancing ogene, go and join ogene group. Iye ni we procedure. Ina bazina ba with ekikuru jagba because I na-eji plan eme ihe ọbụla na-eme just no si ka ịbịa nwa mmanya ebe na nwa mmanya si na nwụrụ nwa tomato akatakpati wo dị ka nketa nwete nke ọkpọ ichegharị n'ụwa gị niile chera anyị nwa bụ ndị a na-agwa gị na anyị nwa bụ ụmụ Igbo we don't forgive. Any nonsense you do must be punished. That's why I love Muslims. In generation, you will be remembered of Fuaka Kipizio. Makari Paranabobo. It should go your family after now. It should go Umunaga for now. Manamadi or Togo Umfro or Toha Obonoto. It was it Jagay, Kawa Fia. Makiban or Ukraine, or on a bottle. This thing only even not have a year. This life, you don't have any beer. Man, I have no understand. Money have no culture. This dress have no culture. Eh? Une bia John do be charged on the blame the government of Nigeria. Une blame the Christ. Une blame the ordinary. Money une be ba John do. Une waking na gwande mmadụ si ha na ihe uru kwesị na-eme asụnwe Igbo. Unu bịa na social media na na-akọ ọnụ na drag nonsense. This lady akita can hapụkwa ịfụ na social media ebe na-abịa si niile look justice because Chineke ga-akpọ gị ọkụ. Ihe na-agba gị na-agwakwa ndị ọmụnwa Obinwannem ndị Igbo nwa katakpa nwa ikejọkọ nwa akịrịkpakpa. You egwena ka m bụọ gị ọnụ. Go back to your fucking village and correct your mistake there. This is the reason why I'm not booming Igbo see her. Obodi gbara Okechukwu ugwu ọsọ obodo ebe obido because na ọka kwuru mma na mụrụ nwa n'obodo Igbo si ha zụọ ya. Ọkwa Obama is from Kenya but look at it ọ na-emere nwe ndụ ya because na achọm igwu unu na nna anyị Igbo adọrọskwa after whether na emụrụ nwa n'ala Igbo whether emụrụ nwa n'obodo Igbo that nonsense culture have destroyed. Nwa n'obodo Igbo si na n'obodo Igbo ama ọkụ. What you are talking is not what people are going through right now. So a lot have destroyed. It is now we have to restore our land by fire by force. And onya mere eji achọ onye group na-abịakọta ọnụ hetisa ya because na ndị niile nọ na politics ụmụ ha niile efuru efu. Enweghị onye nọ na politics of Nigeria papa ha bụghị ogbu mmadụ before them. Enweghị ofu mkpụrụ system like onye ọbụla nọ na politics now two things dey involve. Either na papa ha egbugo ndị Igbo wee survive ihe ha survive. Or na papa ha gburu ndị ọcha wayo wee wereze wayo ha butere wee stand as a political opponent, political career.
So muna ha bụrụ ọgbọ. In spirituality, muna ha ma nọkọnwụ. Onye dị ka Peter Obi bịa ebe a, m ga-agwa ya ihe m ga-agwakwu. The same thing na-ekwu m ga-agwa Peter Obi ihe mere anyị nwa na mgbe gara aga. Ọ dị gị mma sagodo nke a na adị m akpọrọ gị isi na m akụwa gị isi n'imego arụ n'obodo. Kedu ka ụka ga-esi n'ọnụ na-ewu anwụ n'ọbụrụ? Unu bụ okenye. Kedu emere gị okenye Igbo? Okenye na-anọ na-afụ ihe ọjọọ na-aga na-ekwu omechi anya. Ị ga-agwa Peter Obi, ị ga-agwa ya. O nwanne gị ka ọ bịa na-afụ ndị aka ụmụnne m. Adị m afụkwa ha ka elitin unu afọ amakọ m na-afụgasị onye Igbo ọbụla nọ n'ọchịchị. I see them like my brothers and sisters. Ịtọ m ịmana yes ịbụ nna m. Mana ọ bụrụ na ịbụ nna m ị naghị emere m ihe kwesịrị na-emere m. Why am I calling you my father? Isn't it my leader? But you don't care about my responsibility. Why did I call you my leader? You don't have my details. Also, we're not my leader. It's a stupidity. It's an ignorant. People that you call your leader is people you benefit something from them. Go a history or things behind the leadership. Because unu chari just know where you deceive unu. Nama kodu se via you na kawa. Ndo you create what they call administrators. Boy administrators. And you are creating kai oyo mona. Then una sunu na like on kai ebo mona. Then unu like the administrator. Then unene me kosa administrator. And you wake good akwụkwọ kutunu. Nyaka ya sị na ebe onye ọsọ ruru onye ji eri. Agụgụ m akwụkwọ karịrị akwụkwọ Oxford, Cambridge. Enwekwa onye Igbo ọbụla ga challenge him na the word of the truth. Never. You cannot try it anymore. I am already above of all of you stupidity. What you can do be if you are not give so nonsense so mananga sike bia no bi wan Igbo TV. Ye yitie Igbo TV be ebe ga ba na ekwa na esu ya na Igbo. Eti English obulukwa jara. Mananga na agwa gị maka ịbụ onye Igbo ikwesị iji Igbo na-agwa m okwu maka ije China eji China agwa ha okwu ije England eji English agwa ha okwu ije America eji slangs agwa ha okwu ije Russia eji Russian agwa ha okwu ije Japan eji Japanese agwa ha okwu ije India eji India na Hundis agwa ha okwu onye ọbụla ji asụsụ obodo ha agwa onwe ha okwu ije Ukraine ha ji Ukraine agwa onwe ha okwu adịzi n'Igbo unu enwe English na-agwa anyị okwu ọ bụrụ betrayal ọ bụ fake life. I know all of you na-ebi fake life. Ife onye Igbo ikele eme n'ibe Americana kpọpụ ntị ọ bụ omenala Igbo dị ife a ị chọrọ ịbụzi nwaanyị ụmụ nwoke na-akpọpụsị iti ụmụ nwoke na-agba saga na-eyi sag. What is that in mean? Nwaanyị na-eyi mpempe skate na-ahapụ ara ya ịfụzi nwaanyị bụ ogbogbo ara ọ na-emekwa the cloth akwagidekwa the cloth kwagide nke bụ na ị na-afụzi obi niile. Kedu ihe anyị na-eme ka uru ọ ga-abara gị na ndụ? Kedu ihe na-try i preach for the coming one or your children? So what is your mindset when you are dressing like that? Kedu ife dị gị n'uche mgbe ị na-dress like that ije club? Kedu ọ bụ na onwe ihe ike mere ebe ahụ ọkwa befi na mere gbara ọtọ n'ike? Who are you going to blame? Yourself. Ọ bụ na iburu ibu wee nwee Chineke wenye gị ogologo ogbogbo ala ọ bụ ha ji ife. It's good. Maka eso fight ara ndị buru ibu before mgbe mpere mpe maka na ndị Igbo hate buru ndị buru ibu before ndị nọ n'ala Igbo gbogbo eso fight onye ọbụla buru ibu na-akọ ọnụ I go stand there say yes m ga-anụ nwunye obuta ka m mebere Obinwanne anyị mana ihe ọbụla tiri isi onye ọbụla agba ọsọ. Jakota bata na nsogbu adịgo. Obinwanne bata na nsogbu adịgo. Pounds and dollars bata na nsogbu adịgo because no matter the power you have, if you arrive, you run away. Because intimidation can never be from me. Another from you ngakubwe. Ibu nwanyi, buru nwanyi chukwu gozi agozi, it is okay. Kwa na kwa gesu to go with that otu ahede. Chono decide ga be si to go nye fugo nega nyu buru na. Umunna ini ne bundi na African there. Why do you people like those nonsense lifestyle? Na-achọ ka Biafra bịa na-achọ ka Nigeria nwere onwe ha mana life unu na-ebi as a citizen jọbudere sigbo nke akwụ. This girl in the nanya ebe akịta na
Obuno one name why. Nge nyaka nya nge nkari oma. But here onye money akita nya gwe etigo mon no kuye. I like come make that and make them wine. Yes. Mana wanyo obuna choro ke megide age megide. Wanyo obuna choro ke eme expose age me expose. Ma bogo di kag mama chuku ke go ofuma. Ma fi Igbo isi na akwa. Ina enwe fa apụta. I nwere aka ọrụ. Then ụdị akwa ka ị na-akwa. I nwee ike iyi akwa ị na-akwa. Yie ka o iwe mee sample. Ọ bụrụ akwa ị kwara ka iyi ebe agbacha egwu isi na ọkwa akwa ka na-akwa o. Imekwa onwe ka advert. Ewere ihe ị na-eme wee mara gị. Iyi ha akwa ị na-akwa. Ọ bụ akwa ka ị na-akwa. O ya foreign cloth na. Ị kere iyi akwa ị na-akwa. Yiri edi ebe ahụ. Imagine when I like this your cloth. I am the founder. I am the producer. I want you to produce me. Market we go kongogi. Ndi China nejive ha be na market. Ndi China neji akara ka ha market onwa na social media. Go and check TikTok ebe oyo na China na-ekwu okwu. Ka if no product take on market. Mani je check ebe ndị Igbo na-ekwu okwu. Ka if no ba asịrị ezinụlọ ka ha na-agba. Ndị nke na-anaghị agba asịrị ezinụlọ sọ politiks ka a na-eme ha na ebe a na-agba onwe ha aka na challenge onwe ha whereby na ife anyị na-ekwu bụ ihe ga-adịrị anyị ma dịrị ụmụ anyị ma why should we be against of each other for something that nobody will benefit more than each other? So I don't know how una father train all of you. The thing na-ewute ndị dị ka anyị nwa maka na asụ ha anyị like otu esi azụrụ anyị ka apịagidere anyị ụtara pịakasịcha anyị arụ mee anyị enwezi fear of evil. Otu a na aga memenwe ihe ọjọọ maka ama m na ihe ọjọọ bụ ihe ji eti mmadụ ihe ya atụ mmadụ kpọrọ ịnọdịnihu oge eme ndị mmadụ na-enega ya ka onye ọjọọ. That is how it was working in my own time before the useless Christian abịa wee destroy everything that ụmụ Chineke ji ebi ndụ Chukwu. And I go to Christianity feel that not only because now Christianity the only organization in Nigeria can give a masses a chance to do evil. Only Christianity can give a member a chance, opportunity to do evil, and again they keep confessing, they keep complaining every day till today. And then they are imagine Mbaka with how many people on the congregation. But if I call Ejike Mbaka, ask Ejike Mbaka, how many members do you have in this congregation? As a researcher, as a journalist, Mbaka can never know how many members in his church. Because not also go through database. If una eba akage go so onye ndị enwe ha ọrụ ha ga-eju. Onye na-abụghị a member of Mbaka should not enter the Mbaka gate. Ya ka eji enwe Catholic mobile security, MOD, scout. I am a Catholic mobile security when I was in a Wali at Onitsha. Now, Walido Fatima, J. Jofa, okay, Jakota, I am a Catholic mobile security. This kind of gear, Nabata, I can never allow you. Ndane yicha pint here show. I cannot allow you. Ndane yicha Brazil, you Brazil. I cannot allow you. I am preaching what I have done practical. We on social media. I know maybe make content. I am preaching you what can change our lives. Mbaka obuna Mbaka na obezigbo Christian. Obuna ezigbo nwa Christian. Mbaka ekwesịghị ma ekwesị iji Mbaka na-eme ọnụ by this time. Na enwere ka ije na Mbaka congregation ka inweta onye agụụ. Enwere ka ije na Mbaka congregation ka inweta onye dress nonsense. That is why when you come to the rich church like TV Joshua, and ndị security awa akwe ka ịbata asọ onye ara ụmụ dress ga-abịa maka na all the foreign people came on their hand of favor bịa ga-eme ka ha mara how God answer prayer for these people. Man, Otugotu and Mbaka region, Otugotu and Ebukobi region, Otugotu and Ebubemoso region. We are not telling you, you are claiming that we are a civilized world, but the life they are living never become a civilized life. Are you not a wicked soul defending evil? It's not a Western world life.
It's not bad though. Okay, can be almost 15 years. I'm do go money ocha. For here the name. For na ndo ocha bro, when we eji nwa ocha to ede nwa onye Igbo. Because nwa onye Igbo my hema. It is the same culture. But nwa ocha magie, imara kegi, o ma rapo. Even you go to river, it will red river, it will green river, it will black river, it will yellow river. If you want a mother, it will ocha, it will oji, it will kolonka. This never be the same. Negotiation, agreement, and the group. Because not only believe in so. If you know men and nyaka eji nwe ntugari uche na umunna nyaka eji nwe umada speak for women, umunna speak for men and obodo and general women. Mana gi nwa bu ikorobe na bogobe kedu nke no no umunna gi no obodo anyị nwa no Hamburg, Germany. Nyaka nja achọ ka emegharị election ha na election a ga-emegharị ebe a ka m ga-eme ka ha ncha niile taa afụfụ nke ụwa. Ọ bụ na ha zuzuo wee mee nonsense election now to God ha ga-atụ mkpọrọ n'obodo a. Mama atọ ha ncha niile mkpọrọ because na ekwesịrị ịdị na-eme exactly Igbo culture and tradition in the way o kwesịrị isi wee dị. Ọ bụghị ijecha ụlọ ụka mbọsị ụka kacha ụka nata oriri kwa aka n'isi mee ihe ọbụla na-emere n'ụka ị bịakwa na nzukọ nke ndị Igbo gị werekwa Christianity mentored wee na-emekwa nzukọ ndị Igbo. Are you crazy? Are you stupid? Kedu ihe na-eme unu? You people insult yourself claiming that you are promoting nonsense. Your dignity is your culture. Your pride is your culture. But you never respect that culture. Only wearing it, that is all. If you wear culture of Ndi Igbo now, that is the only thing that makes you an Igbo man. It is not. It's not. Many of you people when they check hotel, are you one? Many of you people when they accuse Aronon. Many of you when they defend evil. Manini now the significance of everything we wear. Educate people about this cap. Educate people about this bead. Educate people what they need to understand about Igbo. When I change here because now many of you people zurori go wayo patache ego webeze we go chichi we feel no one gonna bụ ego unless a balance ego ọ bụrụkwa business o echichi abụrụkwa business mana majo makashi echichi by merit onye ishi bụ onye ishi obodo edoga dịka onye na-ekwuru obodo ma onye tọkarịchara which very soon ga-ejekwa maka otego mpụ n'obodo mana ama m ife a dị exist and mgbe m pụrụ amatachabeghị m mana ana m anụ ya na ntị na ọdata eko ahụ na anụ ka nka na-ekwe ha dị surprise na mụnwa ka n'obodo ego ka na-echeta ife ha chefuchego na akụsi n'ime ụlọ ụka. The structure of the leadership of my kingdom is not the same structure to anywhere in Igbo land as a whole. So you have to tell me which culture and which structure is Nsukka Amaji is using. Careful that not many of what those people who are listening, teaching you rubbish on social media, people like Miriam Wiro Kragu, people like Akwa Tiwarako, people like Ezobina Saba, people like Ofia Frago, these people are useless animals who cannot stand for what their ancestors said. All do that again. Say that ego. Some people they claim it was the has to because he get written because of the sofa. That is why many of you people is afraid to say the truth. Many of you people they are afraid of saying the truth. We don't Amaji. So what makes me and him to become Igbo? You can speak any country language. Igbo people are not one and can never be one. Because last time I checked,
enwere eke, mma eke, nwe orie, mma orie, nwe afọ, mmụọ afọ, nwe nkwọ, mmụọ nkwọ. This is different category of spirit. Nkwọ na eke na orie na afọ na nkwọ ha bụ ofu ndị. Yeah, different method, different word, different life, different system. When we're preaching of ndị Igbo, we're deceive ndị mmadụ. Ndị Igbo anyị niile bụkwa n'ofu na capital lie. We are not the same. Everybody must respect by their own way. Onye abụ na-eghọtaghị ihe na-ekwu n'omenala Igbo. Ezinụlọ niile nwere ka ha si train their children. Onye abụ onye bata na public wee ezuzuo ndị mmadụ asị nna ya nwaanyị ka azụrụ ọkwa azụ. Mama gị ọrụkwa ka otu a, ọrụkwa mama ya ka o yiri. Ofu ya asị ọ papa ya, ma papa ya na-eme mmeri. Ewere ọ ka esi eme na gbogbo. So nwaanyị a ihe mere gị nwa ji aka gị kotere onwe gị. Next time, dress like a responsible somebody. Yeah, he dress kisi dress here. Obu self na nwe kisi da oshishi we duogo nutu gi o carry like here. Man otu aketa na nwu mere gi warning ke nyere gi. So advice na-enye gi for ndị money bụ were message a wejere this okoko nwanya. Iwejere this is ndị ụka si na second chance. Go and rebuild your life. Ikamara manwa nwere ihe mebiri. But that thing teach you a lesson. Ebu onye na-ebi ndụ a. Ndụ ahụ na-ebi chi ga-achọrọ ya ka o ji make expose. That thing is a warning. Nwere ihe mere is a warning. And you ji wute move neighbors na social media na asị ka inwe justice. What is the justice? It cast Igbo niile now. Notago, it cast Igbo niile. Next time, ndị nke bụkwa ndị nọ mgbe o mere. Ha o nkwa I'm afụ ndị rubbish guests na-agba egwu that place now. I dey see ma ndị nke ndị ka mma karịrị ebe ahụ na. Ọ maka na gị nwere dignity like inwenwere shame na ndụ like ka m kwuo like edo kedu ya na-akpọ ya inwe conscience ọnya ka o ji dị ka onwe ihe na-eme. O nwere ndị ga-agba bụrụ self ọ sị na even ndị like ha kpọba m na phone self. Beto maka inwe conscience ifo na iburu udu mmadụ ahụ iburu udu mmadụ na-eje na that place. Ijegoro eji ịnọrọ nwụọrọ onwe gị mmanya nwa mmanya na babeghị na onwe ha egwu igbuchi igba egwu tie ogene na be gị gbaa ya ka isi like post na your page is better than to go that place abụrụ ọnụ. Ịma ha abụrụ that occasion ọnụ. Ịma na occasion adịrị Enugu State na abụrụ ọnụ. China ndị dị ka anyị na-support ya. This is where they destroy ogene people. That thing they have remember is a plan of the culture. What are they doing? Yeah, it's not promotion of culture, but all nonsense ka na-eme there. Egwu ogene na egwu Igbo a na-akụrụ ụmụ nwaanyị. No, here na be him maybe culture. That is why we want to chase all the government of Nigeria. We want to destroy them. We don't hide ourselves. It's a battle between us and Nigeria government. They will never come to our land to change our culture. Yoruba never change their culture. But Igbo don't change their culture. Why Igbo change their culture to Christianity? Why? Why did they change it? Christian. Why did they change those things? Because of Nsukka. Hama respect Nsukka. Hey, go life and daughter were corrupt to their mindset. If we so yes in Yabo also, equals you can fiaro. If so yes Nabunze, is a hoja anafiaro. Is a omen and this man that they post to refer. Don't worry, car had to go down. Haga unquaka genas when very soon. I get serious hate Hanoko. Those people, the main man very soon or buy and the man of care. Oh, the useless group. Yeah, I talk how would they will make go make ego now. They use to make money. How when the page Hannah publish here? Oh, I got viral. It was one I got viral, can't go up an account to her. You don't care. You don't care. This is people I na choka make a hangoro. Half of funding on Alibo Bundori. The reason Alibo is not developed because of funding on Alibo, one on Alibo. All what destroyed Alibo. Kitana social media is now on open up Nekuzi ENM and Alibo. Whenever you kiss the opportunity we attack governor. That's why you like justice also be Igbo youth movement. You know, in Abia State, you couldn't see Kuoku Manama, you can't publish at the platform of Obinwannem.
ọ mara mma mana ọ ịdị consistent because imecha nke ahụ kịta na ahụ na ọzọ ga-emezi kịta na ifuzie divide bụ unu achọba ndị aga na ya asa isi achọba ndị aga na-asị ya pụta ebe ahụ achọba ndị na-asị ya emekwana ona achọba ndị ga-asị ya na polisi ga-anwụrụkwa gị achọba ndị ga-asị ya na ị na threat kwa Nigeria achọba ndị ga-asị because Nigerians with their useless lawyer work together. Nigeria with their useless police work together. It cannot win Nigeria in Nigeria law. Or ihe ndị IPOB na ndị Biafra kwesịrị ịma Nnamdi Kanu cannot win Nigeria in Nigeria law. No winning in Kembu, or winning because now with the condition who want the release or free and fair release. A release in Nnamdi Kanu in Kembu with condition. And that condition was heavy. Without Abaribe, the Jewish, Nandi one of we talk hard, Butenukwego, a Nigeria government to release our leader. And when you clear another condition, do not speak with the crowd. Now we make a queen in Nigeria, expect. Now get releasing Nnamdi Kanu. That is why people use Nnamdi Kanu to defraud the Igbo. They keep using Nnamdi Kanu to defraud the Igbo. What is not possible, they try to make it possible, whereby at that time it is possible, you could not make it possible. You're supposed to let Igbo people to know that the problem Nnamdi Kanu is into now, it is not the problem of to ego, agitate, no. Nnamdi Kanu case have a go global political situation solution. Mandela na mad. Man, he was never of this time. Mgbe Mandela meneke ya, obo twice my he kai si mi he den. Oka system si do no wako si did den. Umure were nku ochie, na nwere isi we na mere nke ofuru. Manu no fuzi nke ochie ga eme nke unu na-ekwu okwu affect na dodge. Unu je wete nke ga-emu no ka unu manu na-ekwu eziokwu. Somebody geji Moses na to ere Nnamdi Kanu. Somebody geji Jesus na to ere Nnamdi Kanu. Somebody geji Mandela wana to ere Nnamdi Kanu. Are you not a crazy human being? So that means that God that created Nnamdi Kanu is a very big mistake God. Or God who created you. God created you in his own image. Through your father, through your mother. Then onyeka mami henki ejiru ọrụ na that's your own time. Gị wee sị time i kwesịrị na-aji arụ ọrụ nke gị na-achọpụta ihe Chukwu ji wee kee gị i were ewe ji na-akwanye onye ọzọ onye ahụ yuzuzie gị ka o si kwesị iyuzu wee mee nke accomplish isi na ọ bụ ebitere ya. So this girl now nkịta now ndị anọ n'Enugu government of Enugu state on unu channel corruption people. We need that occasion that these people are dancing nonsense in Enugu to be shut down. We need that nonsense. Let them go and look for work. Obuna hanaru okwe ha ke create ndị mmadụ ebe brush kuna bukoro munna na use upside down na amụ nwa mkpuke everywhere. We need to shut that nonsense organization down. Onye ọbụla je na village eje mụba egwu ichi Igbo kere je na village gị ya kobe ya. Ihe omi chọrọ ime na village gị. Obuna bad government anyị nwere. Why are you people doing that nonsense you are doing there? Na-emebisi culture ndị Igbo. So eme phone nwụrụ anwụ. Maka ndị nọ na TikTok, at least mma hapụ na Facebook very soon now. Maka ndị nọ na TikTok, unu afụnụ nwanne Nnamdi Kanu kwe nke a bụ younger brother ya kwe ọ Nnamdi Kanu tọrọ onye nke direct bụ Kanu Takanu and mgbe m mitiri nwanne anyị nwoke a ọ bụrụ ihe m mere expect ka m fụ. Why? Because na ifu ezigbo mmadụ ifu onye ọ ga-adabara gị na ya ị ga-ama ifu ọ ma dabara gị na ị ga-ama ịghọtago ndụ ọ na-ebi dị ọ dị cool ọ bụrụ ihe m fụrụ a na-ekwuru isi ka m fụrụ onwegodi ihe ga-emenụ onwegodi ihe m ga-afụkwa mana onye a wetebe evidence because na mụ need ro anything ọ ga-abụ na-ekwu ịghọtago ana m akọ because ka m wee meta ego ma ya dị eme otu ahụ maka anyị nọrọ ụwa so ana m agwakwa onye ọbụla bụ onye na-ekwuto Kanu Takanu without evidence anyị ga-reduce because na onye ọbụla nyere m ugwu nkwanye gwara ya ugwu bụ nkwanye
So Obuna Iris near together or that bad together. The money can move very soon in the lineage of what Kanu is trying to do to restore peace in our land. Yemwana chop onye bo a serious person bo ukuo ome ukuo maybe or yen na chona this struggle. I chop money obna gabatan struggle a mebere na the cano say na the cano so. No, or what is the structure say? What is the law say? That is what I do. When you name do for us, he hated one na here na call babash. I respect the law. Only law. Nobody is above law. So we use law. Makana they use law in Nigeria. But I need no problem. All they use law in Nigeria. Only me hojo ejide now. Ataya afu iwere kesi taya afu emurako. But Allah don't in Nigeria. I have a Biafra struggle. No law. So how can we believe each other? Oh, it's very difficult now. So I can win law. Only can you like here effort of Simon in one part. Was here Simon who make the way create here a database, even the mother made voting. That thing is a very good welcome. Obuna na that portal now, no kabuye them. Obreba kaka warrior of Nigeria register. Woman did the serious, none that they're serious. A junior the serious. When I got why? He got motivating mother now before now when marry each other. He got accusing mother what he want. Now how many the way about constitution? Constitution now get now here they begin with my business. No Amazon called and she make one. Amazon can 18 years stupidity. That Amazon had here for what? My cannot get now. We have get now the constitution. Yeah, the constitution. So automatically constitution in Biafra should not be sold. Because in us in the matter because may go to matter 3, matter 4, matter 5 constitution. All your batana and say I may go to constitution. That is how we promote each other. Habu in Amazon. Making a in Amazon. All the embassies of where Biafran embassy no. Because you jeba open on your door there. You know about a case about ID card. You know about a case about a passport. Yeah, Merinja Gun and they are in the moon in Biafra fake. They are fake. They are not for you. They are for themselves. And the Munuga what we call not doing too late. It can't go back on now. It can't go back on. Before this year, China happens. You get a game on social media now. Okay, you can't know. We be how man support you. So we have a water that none de kai balambo with evidence, with proof. Now what's that support is known. Nando gana support to the Pande Ndori, Dinezu, Macarena, 8 hours, so they go give what a yellow leg for what? Game. This Biafra don't need money. And you be doing with money. I be doing with unity. Even a Biafra struggle, even IPOB meeting then, opening where they go for a problem. 2 things is involved. Opening go, you got to monthly dues because of your situation in Europe. Then Ibia, Oburu floor is a chapa. Oburu che in a park, Oburu provost in Aro, something in Aro to support this the organization. Money is not everything. Makana yeme hono onye nwe gama bia Biafra. Ayeme onye nwe gama so anyị na-eme ya na-eme. Ihe anyị na-achọ bụ ndị mmadụ ihe ha chọrọ na ala bai. Ndị go tired of Nigeria. Bad leadership. Onye ka anyị na-achọ na Biafra struggle there. Ndị ka anyị ga-esi bịakọta na-enyere onwe anyị aka. Omekosi kpamo organization ha atu ego enyere m aka. Omekosi kpo onye ọzọ atu ego ya dị sincere, honest and transparent to ourselves. I get rigoro before onye ire. Man obodo to akọ the IPOB. That is why Chineke did not destroy everything. If we want to reset it again, rebuild it again, no more kweli ko onye isi o. Onye obla bo onye isi na be. If you don't know this, know it today. Onye isi bụ ndị ozi ka ha na-eje. Is that every leadership in the world, Iran, they're Iran people, Iran boys. Obodo na-epe akwụghị ụgwọ, ha enweghị right of indigenous. All indigenous be enwe right to them. Mana na turn even na ka ọ bụrụ ka ya na-akpọ ya, ọ bụrụ dictatorship. Ebe ọ ga-alapụta sị na onye isi kwu ha na final. You are a crazy person. You are animal. What leadership is all about? Leadership is about negotiation and planning and reasoning together. Or Tinubu ku and Obro final. Maybe an organization. Or Trump ku Obro final.
Trump kwucho mgbe ndị ga-anọkwa ebe asị na ha kwere ihe okwu na ọ bụrụ ihe mere agree n'ihi ekwu na onye isi bụ ihe ga-eme ka ndị mmadụ mara ihe exactly what the members is thinking about. Onye ga-eje ozi ọ na-ekwukwe mgbe ahụ mana ọ na-apụtago kịta change the narrative of IPOB na-akọzi nonsense na social media. O nwere mgbe eji m IPOB ka enwe onye ka ibie enweghọ. Even Nnamdi Kanu nwanne Kanu kwuru that na radio we are all equal. We are going to make this thing to become different from other freedom fighters, other nations. Then what is going to be different now from your own side? Leadership is all about oneness. Ndị na-achị achị bụ ndị ozi ka ha na-eje, ọ ihe obodo chọrọ ka ha na-eje. Ọ bụ na ha je nke na-adịrọ ma obodo ga-ajụfe ajụjụ. Otu a mbụ asị na mbụ oke Obinwannem leader, founder, this and that. Abụrụ m the final say. Ọ bụ na oles na ọsọsọ m na-agbazi mbọ. Maka ịbịa n'ihe ọbụla ọ bụ sọ gị na-ata afọ ya de na ọgụ ga na-agba mbọ ka o esi wee gaa n'mbekọsọ afụfụ ka ị na-atara ide. Mana ọ bụ na ihe mmadụ abịara asị otu na-eme before onye isi asign ya ndị ọzọ niile ewepụtachago opinion ha echeke sign ya. Ọ bụrụ ụsọ onye isi sign ya. Onye isi bụ one person ga-assign ya because a na-asịsị kpọọ ofu onye ọkwa onye isi. That is value of onye isi. Na onye nwa bụ onye na-anọchitere ezinụlọ onye nwa ọ dị ka nna. Ihe na-adị ka nna. Nna anaghị eme anyhow. Maka na ụmụ ya ọ ga-eme anyhow. Ụmụ ya na-erube isi ọ na-erubekwara ha isi. Wi anyị ga-enwe mindset of that before anyị aga n'iru. Anyị na-enwekwa mindset of na onye a bụ highest, onye a bụ lowest. Ọ ga-emekwa many of our people will kpai in this struggle. So ọ kakwa mma na anyị ghọtara that na mbịaba na anything na-abịa Biafra struggle, Igbo nation affair, Nigeria restoration affair, nga na-abịa with the law na guide that thing in asịmụbịa. Ọ bụ na enweghị law na guide any organization like IPOB now mmadụ na ọ bụ na anyị chere na-ebịakọta ọnụ to reset IPOB is possible. But ọ bụ na IPOB nke nga support now a ga-enwe rules and regulations that guide leadership, guide members. Without that, I cannot work with anybody. I cannot do anything to anybody. I can win law because more no more and a leader. So anything na chije me when they so when they believe in me. So nga bambo funa nga gwa fife na jime. So every IPOB onya kan je kumando from ando chie. Obu na icho ka ife ga na gwu from discussion of me and Kanu Takano all ga do possible na ga be koto because na from na ndị na social media just na ekuko has like how we destroy things. And amakwam ndị ha na ha mere meeting ha ji we take evidence ahụ with because I'm ka asị we take evidence and mụ na ụmụ mana blackmail you to go na kwe je na my platform na gba blackmail propaganda blackmail. I know because now what they are saying itself or matter when cast no go le na ndị Kanu when cast no so nya bụ na ndị Kanu for last call you die in a kezi ebo matter no those things o ebo matter okay make the kwuo na ndị Kanu we na Nigeria we to ya mkpọrọ then we to ya on na DSS ahụ na ndị Kanu no if I get your phone, because only I can't come on no IPOB, no mere ezigbo alụ. Onye ma be destroy IP. Onye destroy IPOB unity be fine your phone. I know. Maka ọ bụ na ọmụ abụ Chike dozie m, I will not give Ifeanyi Ejiofor one space to talk anything concern Biafra on his own personal account. Ọ bụ ihe m mere, I'm a leader of Biafra. I'm a leader. I know the priority of Biafra. I know the strategy. Ifeanyi Ejiofor was not a member of IPOB. He's not a member. He's our lawyer. I have what I make him. A lawyer Jumokabra, a member of IPOB. Oh, him what I make him. Oh, disobey Ntopia. Meruonya Obna Gio Kuma. Don't fucking care. Onyeriga personality is your business. Onye lawyer na the can keep going anything in IPOB. Never. Not possible. We tell you what we do, how we run it, how it's supposed to be. We don't sound like a Nigerian lawyer. We don't believe in Nigerian lawyer. We never believe in Nigerian lawyer. We put them there as evidence, like Nigerian government what we think about our leader. Then we use them. Not that don't worry any expect from them. Never. That's why you think that now can get freedom in Nigeria. You're a criminal. You're a deceiver.
I need a what here. I need a Nigerian by passport. Before I was passport, but by passport of Nigerian, German, American. It's a Nigeria in that passport. You are saying Nigeria. So we never started to be destroying Nigeria without a reason. We are saying that we need to wake our people up. No, when did they blind? No, when they are here now, when they are out of the system of government. That is what was doing in IPOB. When I mean now the carriage US now IPOB Biafra is a religion because we preach for unity, love, togetherness. Then always only a Biafra when so I got here aka. Mama atoto. Kezi si uto na ato. As not we kwado obodo. Onye na kwado obodo, onye na anuso obodo ahụ. Ke eje ga eme. It not need to be addressed. Our people hate hypocrisy, pretending. People that have worked in many years abroad, no. Hana like afnanya ekwe. Ezigbo nwafe Igbo agaghị ekwe nwe ihe ha afọ n'anya. Kama ha ejiri ụjọ wee ziga oke nsogbu adịrọ ka na-aga aga mana uche ha adịgo n'ihe ịkọrọ aghọtakwa m ya. Onye mere lot of people ji wee go bichazie ndị Igbo. Onye nke akịta na anwụ ọ kpasuo ndị mmadụ iwe na Biafra ogoro ndị ya na ya ga-anụ ọgụ ka o protect ihe ọjọọ mere. Una na-eme expect ka ndị agha bụ ndị na-eche na mmụọ dị ka anyị ma ndị na-adịghị information spiritually. I think just information from na in a mifa intentionally. Now, what's the reason about Sabo? And I was Sabo Bible, Papa, and more. We are your fathers now more. You can't betray your father. We are talking on behalf of the spiritual leaders. If you are a spiritual leader, we talk to you. Oh no, I can't go. This struggle, Biafra struggle, many people that against Biafra struggle conduct after Nagagare. Only against Biafra. The way we run it, card against. Then he join Nike, he gave me Nike now, Nanike. He chopper very slowly, we did slowly. Only the Kuku Biafra Abraji no in on a libo. Government was here now. Only defending Nandikan. Imana a government. If you talk anything about Nandi can make one arrest. Oh, a government. Man, I do to government in Nigeria are fake. That's why. So only on social media in Alibo, you are mad. Go and organize people, make people to believe in what you are preaching. Stop going on social media talking to who you don't know. Biafra abura ahia. Makane mega anyi hojo di chiche. Uwanine mamaka Biafra through by history. They not go accordingly explain here exactly what you feel and how you want it now. And the reason why you want Biafra. Okwesi dignisi. Nyaka Buhari juwe kwa ihe gwara before. No, but I go na 5 states because they are kubego di online eku. I went to see a final good. Una soon actually actually 5 states. Here one 5 states now. The too much. That is why when we talk, I am Amusasio. I get you to Nina cost in one. But you see, no more tone of Jesus week. We will not allow with you. Oh, no matter don't go and catch up. Onye kabu. No, what's up on you? Ejikwe went destroy a high na chime na libo now. No. Onye gbuo jekuru ya n'obodo. Go to that place. Go to him and arrest him. Ogburu ụmụnna gị. Jenu to nyanya ahụ na nwa dị na-enye anyị nsogbu. We are going to reset our Igbo now. Onye ahụ disappointed na the go to him and arrest him now. Don't talk. Una is snipe you be destroy Igbo people because I will not allow it. I will not allow it. Maybe Biafra gị kisi chimie. Igbo land is one of a nation inside Biafra we are agitating for. So anything in Eku about Biafra, we general, don't bring it in Igbo land. Not carry everybody along as a Biafra speaker. But anything in Eku na another source on a governor, and another source senator, no anything one day, but no men league. Sina that Biafra poor. You have to choose one. Biafra talk about not only eastern region of Nigeria, both Africans. So when you are talking and thinking about Biafra, restoration,
or use Biafra to dismantle bad government created by Britain, then you have to talk it in appropriate way. And with structure of Biafra, Manko Juko no Rogia, Manko Waziken Rogia, Makena and with structure. So talk about the structure. I just an Alibo claim that not an Alibo Biafra. Because now I am an Abatasi again. If you want to fight for Biafra, ask a question about Biafra. And a lot of people are fighting for Biafra. A check go me, Obron ne papa haburu mad na bobo. A check go me a lot. Ni papa haburu mad, ni papa hamera jife. Nandi ne kane ma jihe kita. Na choko obo that na Biafra be ke were Biafra uche jife hanine. That is what I'm finding out. Maka na obo ni bonye Biafra bonye nke kote na Biafra. Why can't you start from your village to preach about Biafra? Begin ne gumu nege akwa. Ne go to Hakwa Biafra, ne go to Obu Biafra. These don't know Monage, nobody in a hat told you, nobody is a spy cable for Nigeria, talking about Biafra, claiming that you want Igbo land to be good without sending your Biafra to your village. In a then follow the culture and tradition of that country to speak about Biafra. You cannot be in another man country and threaten Nigeria, another country. It doesn't matter. It doesn't happen like that, sorry. Because I ain't a problem. So then we talk it in a polite way, we talk it in a constitutional way, we talk it in a legal way. I don't talk anything that I force people that I know that I cannot win. If you're Igbo, more in Abam camp, Nsukka, Nkama Jikane, Kubatako Nsukka said, Uzu one when I care. Onobana which I care. Mana Obunon Kemuka, Quaking when I aroko. Muna gonna ba mariko no fefe na obu na muna gonna ba bro fo mena na kaine maka no wori ho mena na m na so I ga mara the structure I ga chọ Biafra obu Igbo structure ka ga che ka obu British structure. That is what you unu ja mata nke amata, because he use those structure Britain we na achọ ya na akpọ leadership, ya na akpọ prime minister, you na akpọ nka or British structure. Anything you structure about that, you are going to fail. Use one another that make structure nke ga-eje village to village na wepụta representative unu emezini ihe a ka ọ dịzie ka ọsọ ndị Igbo na-eme ihe a ọ dịkwa very bad. So a na-ekene unu wee sị na onye ọbụla bụ onye na-ekwu okwu ọjọọ n'isi nwanne anyị nwoke abụ Kanu Takanu wepụkwana ya. Onwe ihe chọrọ ịma about him, at least let me know ka anyị maragodo ihe bụ nsogbu unu. Onwe ihe unu soro o mere with evidence weta na ihe, because na nkwudoro mmadụ ana m akwudoro ya with all my heart, mana ọ bụ ọzọ nke bụ na mama nkwu ka nsi chọọ ikwu ka ndị mmadụ mara maka amacha m ebe nsogbu si bata. And then kugomu before, kukwakwa before, where sina ke wori hebe na abani ka abora nwote egburu omumad na Biafra, ajupatize on mad na Biafra, asabotage on mad na Biafra. I am seeking for my right in Biafra. And then I'm right. Mad enwere ike ime intimidate na Biafra struggle, otro possible. Oh yes, so we bambu ya. So onye obula si na Kanu Nta bụ onye ori n'ozuru nwanne ori o mere nke a, no rugo ngige wetere m the evidence. Without the evidence, it's a challenge. Without the evidence, WhatsApp number everywhere. Take this number. Without the evidence, here is na Kanu Nta mere. Boom kebu na onya ki ji akoto ya. Ono onya ki ji akpozi onye ori. Imari ihe ahụ mere face ahụ mere. Wetie. Wetere m ihe. Ka njụọ ya, ka m wetere ihe. Because I need the unity now. I need the unity. Ndị Igbo na Hamburg need the unity. Onwe onye Igbo na like Biafra. Onwe onye Igbo blood of Biafra draw n'ime. Mana onwe ndị like violent Biafra. Onwe ndị like castigation of Biafra. Onwe ndị like the operation of Biafra. So anọ ndị a bụ ndị ga-enye nwuru Biafra aka ka ọ bịa. So ebe ndị dị na azụ ọbụzi ụmụnne anyị abụ ndị na-amara ihe dị na Biafra na-ekuzi maka Biafra on social media. Look at social media. Look at people that talk about Biafra. Go and look at and check ọbụnda gị wetara Biafra. Ndị isi bụ ndị anyị kwesịrị ịdị na-ajụ ha kedu ihe na-esere ha, kedu ihe na-esere ha, asụ ụmụnna, asụ ụmụnne. Then anyị arapụzie onye nke akwụnyere mama, onye nke akwụnyere papa. Onye a bụ tribal war now. That is tribal war. Onye nke akwụnyere papa, onye nke akwụnyere mama. Ezuru na-etisa na. I don't want to be part of that. Ọ bụ na anyị na-achọ ka anyị gaa n'iru, then anyị ga-ewere ihe be n'abalị ka ọ bụrụ anwụnta.
achịkọ ọ bụla igburu mmadụ ọbara adịghị n'isi maka onye Igbo ga-abịakwara gị ụgwọ anyị kpọlite mmaja ala Igbo ọ ga-abịara gị ụgwọ so don't fight for ndị egburu egbu fight for yourself. ihe anyị na-agwa ndị ụwa bụ na etu egbugoro ndị nna nna anyị ha gbukwa anyị nwa si nyezena anyị time to go and help ourselves. Ọ ihe anyị kwesịrị na-ekwu maka unity in a polite way. So achọghị m onye ọbụla ga-abịa na platform m na-akọ rubbish because the nweghị ihe akọ kịta na about Kanu nta Kanu ka m believe kwa without evidence afụgokwa m ya reality unu nkuru mana Mike anọdụ nke ya bụ onye nwa ọ nọ n'ọrụ ya ị ga-emecha mara ihe ọ na-arụ all of you ga-emecha mara ihe ọ na-arụ maka ndị na-akọmentị na peji ya mere na unu ga-emecha mara ihe ọ ya na-arụ investigator ka ọ bụ na is an investigator man na ọkwa pure one ị na-afụ iche na onwere ọma ọ na-eme so unu China na kọmentị ma ihe niile ọ ha nwe social media na Facebook ọ bụ Nsukka nwe ọ American ihe ọ bụla ọ chọrọ inweta about anybody ọ ga-enweta one touch ọ dị ndị a ka anyị na-achọ na ị na-akọmentị nonsense ịmarọ ịpụta isi na Kanu nta bụ criminal Okechukwu bụ criminal Okechukwu sabotua ị bụrụkwa member of IPOB wee na-ekwu ụdị okwu a kedu ka ị na-achọkwa ka ndị ụwa kwuo maka gị mkpụrụ gị na-eje court na na-akpọ m sabotua of what did I sabotage you? Nnamdi Kanu na Nnamdi against or Sugu Nnamdi against him. Ugboro ekuru buru case mbuje Nnamdi Kanu ogo mbo sọpụtara kwuo anything against me. Na sometimes na na-ekwu ka m wee gwakwu na m nwa na-ekwu onye ndu anya n'ihu wee na-ekwu okwu mba agakwu m anya n'ikwu okwu n'ụwa nwụkwa ahụ. I'm a man. I'm a very grown up man who know my what. So nke nwa na-egezi ntị ọ bụrụ ọjị ihe gebi ya ntị mana ige ntị mee ka o si eme na ọnya bịa anyị na-agwa gị maka na ihe mere obodo ji bụrụ obodo bụ na onye akwu onye ekwu echire wee mee obodo ihe so mụ bịara izi ozi abịa egburu m Obinwannem ndị Igbo butere na ndị Kanu na Biafra struggle jụọ ya na egburu m Obinwannem before join IPOB mana eje m nje buru ha nche na-ebutere IPOB dọmpụ nke Obinwannem ọ nnukwu ihe ọ maka na m firi na o nwere ihe na-aga agadi ị bịa today gị na-asị ya Obinwannem o mere ka o mee kemgbe created IPOB 2021 kemgbe m bidoro Obinwannem 2010. So which one I be the or Makanamana like equal story? With evidence can I go? With evidence, ne go see authority of Obinwannem. But many of you will just know na chokuru matachia, yoga bono matachia, no chase sorry, bunos because I don't forgive. I will massacre you. You don't deserve to live. Because getting a me or not talking, you need not talking, you know, a comment section, you need not talking. That is the only thing that make you happy. Because you have already frustrated. And what he came in with Kogani, asking na kedi adi ge wop take obodo Kogani, nwere kiwe. Wop take obodo adi a ge make a ndị ba name of ma, nwere kiwe. So only thing will be just were not that again, borrow data, bia na commenting man na dey like. That is the only thing you can offer. Why am I had interested about comment? When he commented na comment them a pass message you can pass wa. And the message on your gbasara obodo onye agbasara ụwa happy. Nwa na first kwano wa me ihe ọ chọrọ ime. So many of all of you will think say that he name no guru. Very soon you regret that. Because now you have one digital struggle. We can never leave it for all of you. Now social media couldn't get on ground on your natural level. And now you can you know. Now soon no two na blackmail and them mad. Many people na comment. Makonye cannot comment. You can't comment. Obona na siga comment. Dikima comment, makema na comment again. Ebe mamuna get ekwu ofuma. So ndị na ma homo be na follow na comment nonsense. And that people na comment nonsense. Ndị ka na comment ka ha say ka ha go protect the dignity of Simon. Ndị ka na comment ka ha protect the dignity of Ngozi Rabeze. Ndị ka na comment ka ha protect the dignity of Nnamdi Kanu, which all of you are criminal. Bandit. You divide the family into pieces already. Ori kunu nezu now. Unu ezuzo ori career. Izuru nke Simon, izuru nke Ngozi Rabeze, izuru nke Nnamdi Kanu na-echikozi on. But he have one family. That is why Uwazurike trained their people very well. Uwazurike trained their members, very, very obedient people. Make it for him myself na rubbish. On the not gonna myself we map autopilot. Ndị nọcha na myself map na rubbish about Uwazurike. Till today. Ndị na-akọ maka Uwazurike ha ga-emenwu ihe Uwazurike mee 3/4. Give one of one day and then future. Now condemn ndị nwere future.
inwe give onye utu onye na-abịa defend Wazike if one and think defend na ndika na asna Wazike must die na defend Simon asna Ogozorobeze must die na defend Ogozorobeze na ndika must die una free unu mere nwun na social media una free unu mere nwun government I like here now I know that is why she agbakande dey come but na mo amaji maka ire we na so aga m na-eje n'ubi ja na aka ba ngeje rukoko with them meji because of useless life na dey as a Biafrans as IPOB where I pay Gakwaje complete my mission in Igbo land. I can do it in Nigeria's unity. I can do it in a Biafra separation. I can do it in Igbo culture. I can do it in a Trinity. I know what I'm doing. I am not a terrorist. I'm not a bad person. I don't go against anybody law. I have been following Nigerian law. I never go against Nigerian law. Speaking against bad leadership is not a crime. Saying that enough is enough, that is important leaders need to be removed. It's not a crime. Living in Obodo Igbo according to the law, is not a crime. It's all moon ezuwa eguwayo, ije Philippine ezuori, name yahoo, name drug. It's all moon, or South Africa bidogo, ile drug, ejidegi, asige lachasi, ubuong inawa, ogijaka ubuong, the same thing each of kanyozo name, in a lake, kanyozo le go area, you joke in ele. They know go back and buy you. Una want to share there because it's my support. I have been telling South African members, make here all the Ghanaians destroying the Igbo, they those things. Anywhere you see 419 in your country as in the Igbo, destroy them. Maybe for let them go back home. Let us rebuild our home. I am writing letter to all of you every day. Any community, very soon they video all community of Africans anywhere they gather. I will come and tell you people. What you people should be doing to all Igbo. Igbo is not for a job. In a bunto, Ibuchantu, Ibian and Igbo, Wemenganga, Roba Hotel, Ndori, tomorrow, Tunibu, one echi Bitobi, one echi Nandikano, lazy people everywhere. Ndidi ka inwa bukwa ndi nwere akonu chage jidozi obodo bia. Nobody know you. Mba. If you don't know me, mama don't know me, papa don't know me, the white people don't know me, Canada don't know me, my Canada don't know me. That is where people know that you are irrelevant. You don't talk something people can know. He can the marriage so good. He may make and the marriage are respected. Many all of you on social media when they destroy the lineage of Igbos. Can you get it? But now somebody carry we marry hoa. Somebody carry we marry in actually GFO. Kedu get it in a bambo ke destroy eba ho ya se mi aho na emeko gara ya. Gaporo gi wa gaporo momo. Kedu get it. Kedu get it bia na eme ka ndo wa man nwo honye mam. Nna ndi Carlos no ma honye mbu. Ndi ahi na se no honye mam. Gi ma bi ya ma ho mu. Ana etinye ego so gi nwo yi imamu. No ni na agbara ndi ajo mmadụ mbọ. Sini na agbara onye isi mbọ. Maka onye isi mbọ mgbe ojigwa anyị si no onye ọbụla kwuchitere ihe. Also onye ọbụla na-ekwu against him or against Biafra, unfriendly person. Don't use the time you're supposed to be fighting against our enemy to be fighting or common somebody. Because I may come to you. So you don't need to talk about me or come to my platform and talk nonsense. Go and talk to against Nigeria. I'm not your problem. Then it's not your problem. And you get close to where they don't know where they the knowledge of who he gave. Because you don't say to mother trap. Christianity how to blackmail, how to change a word, how to think about nonsense. If not that, almost all of you Christians. Shame on all of Christians. Shame on all of you. Shame all of you. You people are wicked. Igbo Christians are most dangerous, wicked people I've ever seen in my life. People without conscience. People without conscience in this life. Who got no one anyankete? Who got no one anyankete? No. You got no one aka? No. Oh no, to child on father will not go in your naka. No. Pastor no to check where go no. How to children how to child their mansions. You joke what batch again. Waiting consign them. National Christian, the proud of Christian. Just check unless HF go mafia. In America, not narrow.
If you want Christianity, I invited it to my platform. These people, I have talked to them. I have led them to understand. More people can come in. Inga additional engage. Oh, before you know it, regret. That's why you will create a media. If you share it about my business, and when another internal way I pass message goes not on social media. When trying to get respect to Kalibo to Kwamozo. I respect Kanunta and I respect him and I will respecting him. Make sure that even in the Chorokona Ghana Hamburg, we're gonna report to him. Very soon I can make we invite more. Official one. Get discuss a way forward of Igbo unity, especially know all the abroad. Because I Igbo me Igbo. Can they more can they more? Obudi who na Biafra got there before I there together. We'll discuss about Igbo movement. Because only Raboni Igbo because in the Kumakalibo. Obudi who na only Blagane Biafra. Obudi who. Ndị ahụ ndị married na Biafra, kube maka Biafra. Ndị married in Igbo, kube maka Igbo. All of them part of struggle. The guys maka na-ekwu Obinwannem ndị Igbo na na-ekwu Igbo na mụ abụrụ Biafra. Onye nyeziri the other city. Ị ga-ekwu dokwu a. Biafra bebe hụ na-ekebego ọrụ. Biafra bebe hụ na-azọbago position. Biafra bebe hụ na-azọbago who will enter and who will not enter. Enwebu mindset ahụ before man, no make sense. Because the Biafra bịa is like Kanunta Kanu. Biafra bịa ojebe afere ibe. Mụ wejebe amajo maka Nsukka. That is all. So nwere ego kwesị ka m na ya nwebe nsogbu. Because mụ na inwe nsogbu bụ ọ bụ na ọ na-eji afere ibe na-eji afere ibe man we not believe ihe na afere ibe efere ihe ga-ejikọ mụ na ọ na-asa afere ibe man bụ the same afere ibe culture. Ihe ga-ejikọ mụ na ndị Nsukka bụ Nsukka culture. Otu akụ kwesị isi wee dị. Biafra adịghị against culture, but you na-emezi ọdị against culture. Enwebeghị leadership of Biafra since ebidorie started from Ojukwu wee ruo na Nnamdi Kanu. They don't understand culture. Go and mark the word. I don't know. Culture with structure. You cannot force government on culture. I didn't mean it. You need to have a British structure. Stop change where Islamize our people. Afu be moye se koje na village nka we gwe na ihe anyị na-eme we kwete wepụtara anyị one person ọ bụrụ youth obodo ha wetara anyị afu be moye jere according to the Igbo land structure to let them understand exactly what we are talking about. Biafra struggle. Afu be him omonye megode bia gwa mo afu be me. That is why I'm trying to make them to understand why Obinwannem is there. Obinwannem is there to let you know that na enwere village si dị iche iche na-achọghọ Biafra. I kwesịrị ime ya tie na list nyedobe ha nsogbu. Ndị nke chọrọ ya achọ move with them. Ọ bụghị nọkọta gote ndị youth isi ajebe obodo dị na ya secure ihe a bụ terrorist indirectly. You cannot create a security on top of security. Ka anyị na-aga according to the law. Ịga according to the law, we get it right. Mana ịga in a forceful way. Ndị emerusi anyị arụ ka esi emere anyị arụ wee ruo today. Ada agba aka achọ ihe na-ata arụ. We need to apply wisdom. Unu nwanne na social media gị na-enye aka ka a kụziere ndị be anyị ọnọdụ ha ga-aga wee nyere onwe ha aka. Unu na-akọzi ndị ahụ bụ ndị na-agba mbọ ọnụ. Nke dị uru ọ ga-abakwara na gị. Ịbụghọ nke na ihe a bụ ya biznes. Ebu nke ya biznes. Mụ na ga na ha aga ofu ụzọ. Anyị nyegoro m na gị gaba ofu ụzọ. Ị gaghị egbu ụmụ wayo na ụzọ m na gị na-aga. Ị gaghị egbu m. Bifi na-ewe n'aka n'afọ m ịnyịnya gị. Straightforward. So ị ga-ama nrụ na-agwa okwu. Anyị manọchite ndị bụ na ndị egede. If they hear about ekwesu ndị Igbo, na-ekwu ya ebe ahụ. Amosu ndị Igbo, na-ekwu ya ebe ahụ. Agbarakata ndị Igbo, thunder of the justice, na-ekwu ya ebe ahụ. Adịkwa m agwa gị ihe m ada eme o. Adịkwa m eme ọnụ o. Ana m agbakwa ụmụ mbọ na-arụ ọrụ. Ifu mebe na arụ ugwu ihe ahụ mbụ adịkwa m emie. Otu a dịkwa ka ndị o. Mefuru m n'ihu o, mefuru n'ime o. Nwanne nwoke m dị ka mpako o. Mana iburu level of need rich n'ibe mma eyi gị egwu. M ga-emegide atụ bansa ga ahụ niile ana mmụọ. M ga-emegide terrorist ibe akparị ana mmụọ.
Respect yourself. I want to rebuild the structure of our ancient. We are not joking with anybody. We are not joking with anybody. You must respect the culture of my father. Don't generalize Igbo land are not the same. Make una know they deceive people. Igbo have a different cultures, different mindset, different understanding. So everybody should go back to their families. We're not going to accept all those people creating nonsense divisions on social media. We will not accept it because I must make sure I work with the elders of Igbo land. And the same thing with Obinwannem very soon. We will be talking. I think I'm on social media now. Papa can stop that nonsense you are doing there. You can't name it. You're going to hear them. You're going to hear them. And when we keep at the gonga or gonga you anything, only a gonga gonga you a bump of funa didn't on social media name maybe Nsukka name maybe Usorondibo. Make you feel if I may expect me to feel it from my own side. Make you feel here. Make you careful in social media na cause problem na Igbo. Make and do what we watch. Make it tough case asisa. Especially when what Afo Ani can ekwu. Thank God I'm to go Mukanonta. Very young, it's put a mad no way. You have not invest in me or Chineke mas. But in kind for Nanya Chineke Nanya you have here or Gahapom. Agamasu Chineke Kabia man. Hearing I but this struggle. Peace is what we are talking about. Unity, it is our power. And understanding, it is what will make us to live long. And that is what I wish. That now very soon, all genuine IPOB, we are going to reset things on our food case in me forward. Now Hamburg back and get you can fear. A friend of Nsukka, a friend of Enugu Union, a friend of Imo State Union, Abia, because I'm Nanga. I know. When I run here, Willow, I'm 1 million. Aja na Nigeria mozi onya ka nna m ji wede ebube onwe otu onwe ezunu no mama gwa ha maka ọ bụla chọrọ ime. That is why you see now from direct information I ga-enweta ga information ga ejikọ ọ bụla ọnụ ma ndị old IPOB na ebe a m ga-eji Obinwannem echikọ ha nchere n'ọnụ go see am anything ọ bụla mere ka ibute violence nke ga-agwụgo n'onu don't finish maka ndị ga-eji wee dozie jekwara Korea je jukwa ha ihe na-eji edozi obodo bụ ndị isi obodo. I don't talk nonsense. And all of them, when I will bring information about IPOB in this Hamburg, because many of you people just know bring a wasted product. What you cannot do, you begin to force yourself to do it. You can't do it. It's going to take long before you motivate people to believe in what you believe. You know, when you supposed to one name, I don't care. So I appreciate. We are going to work together definitely on the DOS. So we already know what we want, and then I know what I can do. So I can work with anybody, but now only with he akaba who made them obna he akaba who wepukwa aka na ihe ọjọọ simple nka na achụm ọsọ achọrọ m ihe ọbụla na-eme ka ọ bụrụ that na ndị mara abịazi sị onye na-ekwu eziokwu na-emezi otu a mba achọrọ m ya. So onye ka nji na-asụ unu niile bụ ndị na-ekwu okwu Biafra respect na onwe unu ka anyị chọba ihe na-acha anyị ọ dị very very important. And m ga-ejikwa ohere now Ngeji ohere na wee gwa ndị gọvanọ anyị okwu otago ngeji before m eje na comment section because ihe niile na-ede ana ma because ana m eme like this nkwuchara m nabara m nwezi ajụjụ erigote bịa ajụjụ then ihe nwere ike ịgwa gọvanọ anyị all the 5 governors ana m ayọkwu na ya saa yiyo ihe nji ayọkwu na saa yiyo because na egwu na chịkụ na ga-akarị unu biko unu ihe anyị chọrọ ka ala Igbo dị mma onweghị anyị anaghị achọ okwu Obinwannem anaghị achọ okwu Biafra IPOB nke nna mmadụ achọ okwu
if you know what you can do it in the favor of our future children. I know how many man obro na ogu bia agbara ọsọ ọgụ ha dịkwa agba ọsọ ọgụ. So I believe na unu respect your own. We will work together and rebuild our land. Abo onwe ihe ọjọọ megoro so kpọpụta mana check unu bụ ihe ọjọọ anya kpọpụta unu tunu kpọrọ. And many of you people na-eme ihe na-eme today, you think that you ga free. Iri tuwana na ọchịchị ahụ, a lot can happen. So unu dị na-eme na unu ji egbe jide mma. Unu kwesịrị ịghọta na nwoke na-adịgide n'ụwa. Onwe na-adịgide n'ụwa. Onwe ndị ga-agbaba n'ọchịchị echetara unu ochie na ọhụrụ. Maka na uwe na anya bụkwa afọ ezuru nke ọwa. Unu kwesịrị respect onwe unu. Asụ na oti na-agbazi ọfụma na-eme ọfụma, fine and good. Oti na-eme ọfụma, then unu agwaba gọvanọ ka o mebe ọfụma. Ọ ka esi eme. Ndị Anambra gwaba gọvanọ Anambra ka o mebe ọfụma. Challenge them. That is your duty. Use the faith of Biafra to challenge them. As Oya Anambra challenge them. You know, that is the same thing supposed to go to Enugu. Challenge them. I'm not challenge you, because more no more time. Maybe I na come came out. If you get na Anambra state governor, then Anambra ne will give a name Anambra. So in right to all Anambra was in our governor Hoku. Now why you could see me? I like he may embrace. Enugu state can put in one day governor Enugu state. You can know you could see able. Even na Biafra struggle, you're not face here. Go and motivate women because in that one mokuna Muhammad Kwenu now. Na gwagi man kwe for no guys oh yes now. So when you're a woman now the language hanano. That is what I'm agitating. Everybody go home. Emma haki esigano na bena ge bia puto bi wan ejere ka kapona ge. But very very important. Makani hunu ne mendo cha ge mechukwa chu no also. Makana I negotiate how we go stop with those propaganda. Because now I get work to the log guy the IPOB this time. But I go to another kind of day now from Sokoto. Then I was a mazi high gate daisy where water here. What I go? So Obon kind of a lawyer Jimako, I not trust a lawyer Jimako, I'm not gonna trust a lawyer Jimako until more and more for the wise. You saw how maybe Syrian and this struggle. And there's destroy all of them. Maybe I'm a Zok or Bronya Kagameko away and they destroy them. Go make a money, I may meet on our boss again, not you also. Mazan Mabana today, Canabia. Who are you? Ye cable. You talk to Marcelina. This struggle in a protecting and the can did you commit anything before I commit? Or struggle Miriam Barambia, Kina high claimable lawyer. So you cannot talk when I'm talking. So my son, so many and the Canadi were good, maybe see a name, seeing a mere struggle. And my chop people get me information, get you a come on the buy down, they believe him down. Only pure can do it. In a zob, Biafra, in a zob, in a zone and the can, but in the Nigeria television, not corrupt there. What are you doing there? Near GP to be a make caricature on Nigeria media. Because all went to the way. Umi Boga Kai massive support of Pito Granabare. I must support Pito. The level of campaign Nachibia Kiton Gemetafiana. Don't care, and he's about it, no problem. I born up and before. You quite dress a say by name here, you quite dress of man. What we hope the man across here across you. Because of all lucky camera, book on a hierarchy come book on a cookie come. So I will tell me here get you a stand there somebody like me in the public. So you're gonna get respect your way. Biafra IPOB I fight, about secret. About secret. Sometimes you may hold you about secret in the US with the run. It do have drag a hag as me with me. Where I'm a more kiss me, it can my nebu mamma, nebu papa, gave amor again a leave. KBs were married for holiday came mamma, no two college, 1 hour. Can it be Maradati not the Casni, Chorige will convince him now? Can it be Maria? A candy book was a seal. A candy alaba international under Sahi seal. So where did you know how to convince people of how to lie? Where do you know it? Then you got to get in us. But what I now know what? Before you talk, reason about people you are talking to. Mara get gum wayo. Get gum way. Unless na machoki gum the way.
And in mobi mwani yegu mwa inga like kama experience kama wewe hekuru barando wa makadi ya mama na mejo umetie ka ndozo we nwere nwa so muna ga bro level obuna lawyer jimako ha bụ ndị nke na bia because yes nna dị kan na akpọrọ oge si through lawyer ezi ozi but ya ji ocho ka ị na-eme accept because lawyer ha trust ya aya bụ bụrụ a member of IPOB. Why am I going to be listening to him? He's a member of Nigeria law. We don't accept him. We can never accept him unless we register an IPOB. Case a register, don't care. Obuna Obrugo lawyer of IPOB or register, take a oath. We don't look for anybody. We won't count anybody in this struggle. No. You obligatory may case a legally way. I want to know that you go now the kind of confirm as a lawyer. Nah, I am a judge in the much here because some Chinese who you give me, oh, just follow the law. Follow the law. Don't come and prove me now the kind of again that he in a cover out of nonsense. Many fake consequences in the law. But I'm interested. Now they're not coaching Monty, may call in the law. He will marry you cook a monienta before Batani Haneme unless you maybe couldn't like and come now for Talamania, the Pakum can't like it, or less soon China respect because I live when maybe cook myself. I live with John George or the mother. So I must make sure that when they put my voice. Oh, you can't give them mother. You can't put your mama me jaga. When you follow because I don't make a contribution now. Maybe one account who was since. So I don't look for a contribution. But you can the message. You go my mind. Use your money and funds whatever you want to fund. But if you are where's your money? That is only where I will respect you. And he may more now. But don't jam now. You can make you feel the pain in the future. I will still make you to feel the pain. Many of you people are money head in Biafra. Why can't you people educate us? Is it not a shame? Come on, Ozzy, why can't you use it on yourself and work on yourself? Prove it as your toast is saying in everybody is. You need a Ozzy can do this year or on social media now. You need another kind of Ozzy. Which of you GR? Nobody. Lawyer GR. Claim members say GR. Where you now? Nothing. Mo abukonyu na call. Obinwannem Igbo News. When I roll. Obinwannem Foundation. Na roll. Wana afuko onaka. Manono mabuzi ndi nkeji na ndika na roll. Kedi unu GR. Mgbe no na IPOB. I am a coordinator. Na rosi oru ike na motivate. Na agwa ndi mmadụ ebe na akwụnye na agwa ebe a ga-eji na-ege ntị na radio. I work my duty. Before he made me ha mere m unu chani na mere m ya. Onye mechukwu ji wekpo unu ni na ọkụ. Gasasi unu ni na bread. Akunu megide nwa chukwu. Unu chokwa ka anyị nọkọkwa ọnụ. Ugo enọkọ. Mana ọ bụ by condition. And condition now remain condition that I will unu genye more time. Can bring gendo chini now is by fire by force. It will come. I don't come agawe mama menwo. Onwo onye no no chie mama menwo ko mari he dị na struggle. Kedu onye mama kpọ na phone ma ọ bụ track ya village ma track ya obodo ha ono. My dear letter from government to the enough na doorstep your letter be there. You must answer me. Kaimaro bigi. Threat is too much. Threat is too much. Scandal is too much. We don't want it to. We don't want it to. Open again a mother problem also. It's your business. Happen like I just say Igbo. We can rebuild our land in Biafra system, in Igbo system, in even Nigeria system. Rapunanye, unu wame bichagoro unu nozo. Rapunanye, we are neutral. Hapunanye. There one no name. Naga zero nyo one. We shall never fall. Join the foundation, let the movement grow. Obinwannem, everywhere we go. As one we must feed our own. No Igbo man or woman should ever feel alone. In
the spirit of Onyagana, one day I will stand so tall. Lifting up the weak, making sure we don't crawl. Our language is our identity, our culture is our crown. With Obinwannem, we will never let it down. That is why we need from the branch to the roots. Support the mission, embrace the vision. Mazoke's heart is the engine of the mission. Together we achieve. Say it loud. Together we achieve. Lot of things is here. One big stick in the same thing we need to be speaking of. Let the devil have the shame.